Oh, okay. Sorry. Ụmụ Yoke economy. Arale. Ama na ọ dịgonu ka ọ ga-adị. We move. Kedu ije? Kedu ije? Kedu ije? Ee. Kenechi, ekenekwa m ka ka ime Godwin Osuji, Nweke Harrison Amaechi, so mmadụ na papa kedu ncha bụ ụmụ ka ekonume daalụkwanụ. Ee, dịka m ga-ewepụ ugegbe a, sorry, ka m wepụ ugegbe a ka unu na-afụ iru m anya ọfụma. Yeah. With this, you'll be able to see me clear. At least. Daalụ. I'm bright at the screen, eh? Ndị nọ na YouTube. Alright. Ọ dalụkwa etigo. Adanna Anazodo. Good evening. Happy weekend to every one of you here. Ekene gị, kenekwa gị again. Enwelu m ife nchọ ka m play regarding egwu a na-agba n'Ọkaigwe. Ee, Ọkaigwe nwere ndị bụ indigenes there. Indigenes of Ọkaigwe comprise doctors, lawyers, engineers, architects, academics, and you name them. Fa nwere military, ife dị iche iche. Now, ee, obodo a niile ama enwesie mmadụ anyị nwa abịa na-ebelụfe akwa. Mba, anyị ama na-ebelụfe akwa, kama na onwe anything anyị fụ, anyị point out. And ife ahụ anyị na-achọ point out bụ ọ bụ na ife ga-disturb some rich people, not rich people like politicians, ehe, ma na fa na-eme onwe fa, but once olu ọ boil down to nke metụtalụ a common man, for the fact na anyị niile bụ ndị Igbo, that's why anyị ga-eji wepụta wee stand ya wee kwuo one or two things. Like ebe a nọ now, enwere video that I received. So n'ime that video, ọ bụ na play voice note concerning Gentle and then the rest of them. So feel the need ka m wetelu gị ya ka onye ọbụla nụkwa the thing, because na ndị anụnwa na-eme distance n'ala Igbo, fa amalugo na anyị ga na-ediscuss fa. At some point, fa nwee weluzie aka fa na-emezi video na-epost. So for them ime video post onye in the public space, fa chọrọ ka anyị nwa tinye ya ọnụ, because fa ma na o nwere ife anyị na-alụ na-abụrọ analyze shows, events, stuffs like that. And Amechi Harrison Eze Ekunye, Oluchi Onye Iwu Eke, Osi from Italo, Benite Zamfield, Jonathan Ndo. So now, o nwere obodo a na-akpọ Mpụtụ. Mpụtụ enwere ose anyị na-elelu Mpụtụ ji na n'ife na-ekwu. O nwere obodo ị ga-eje fee nwere ọnụ ose, enwere ife a na-akpọ ose habọ. Seaport. Na-ege ntị o, ma mawaghị anya ife a na-akpọ ose. Ose bụ harbour. I greet you too. Ose bụ ebe ikpere mmiri na-abụ ebulu ife n'ụgbọ mmiri, ebe fa na-ebupụta ya, ewebugo onye enu anyị, especially oge a na-emekarị ife water transport. Okay, Stanley Nwankwo, I will do that. Thank you. Ị na-anụ ife m na-ekwu? So na mpụtụ, obodo a na-akpọ mpụtụ, fe nwere ose, mana anyị na-elelụfa ji. Ehe, so ndị a niile a fa amago na fa need ka their voice ka anụ ya. Ọkwa anyị nwa na-ele mpụtụ ji ga-amarket the voice. Ọ ka ọ dị, ife ọbụla fa wepụtalụ, anyị market ya. Ife anyị nọ bụ marketing. Ọ bụrụ na ịbụ a good candidate, fans gị ga-edecide. Ọ bụrụ na ịbụ a bad client, ị ga-anụkwu ya ebe a. Ọ bụrụ na igbuo na mmadụ na ọ na-afụ anyị ụfụ n'arụ, anyị ga-agwakwa gị ya ebe a. Bụ ọgbakọ ụmụ iyo. Mụnwa bụ eze ụmụ iyo, mụnwa bụ bishọp. Ma ị sụọ ya n'oyibo, ịkpọọ ya bishọp. Ịghọtago? In a missionary way. Now, sure. Ee, achọrọ m ka unu gee this video maka achọghị m igbu oge n'abalị a. Taa Saturday, ọ bụrụ na ị nọ na TikTok, ị double tapụgodo iru ife a. Ee, tapụọ n'iru the screen, tapụ ọnya at least tapụluo ya 10 times. A na-eme ya eme ichi, tapụ ya 20 times. Onwe onye na-agbago ụgwọ ya, o gosi na a na-agba gị ezigbo update. Ọ ife a apụta nke bụ a na-agba gị update, nna edịkwa stingy na ịtapụ screen. Ọ mere kụwa nwoke, ma ọ kụwa, tielu m aza ka m credit nke aka ya ochiri efo na otu mmadụ 20 edeelugozi ya screen ya kụwara akụ wee lụọ m aka ekpe ọkwa enyekọta nsị. Ngwa, geenụ ntị. Ee, ife a bụ ife na-eme na dị iche. Ngwa, gee ntị. Megidere ndị akụ. Ya mere, geenụ ntị ka m kọwaa nke mere, n'ihi na abụ m onye akụ. O nwere otu nwa okorobịa a na-akpọ Gentle de Yahoo. Gentle de Yahoo wụ nwaafọ amụrụ n'ala Ụmụ Ekegwu. Ụmụ Ekegwu dị n'ime Amụrie, Amụrie nke dị n'ime Akụ, Akụ nke Oke Igwe n'Imo Steeti, Naijiria. Ntị ọ dịkwa? Nwa amadi a na-akpọ Gentle, ezigbo aha ya wụ Ifeanyị Chukwu, aha mma ya wụ Anna, aha papa ya wụ Okorie Nta. Hey! Nsogbu adịgo. Achọrọ m ime ka unu mata otu ya bụ mmiri si baa n'opi ụgbọgịrị. Naijiria, n'ime Imo Steeti, n'ime Ọka Igwe na ndị gbara ya gburugburu maara na o nwere mgbe a na-atọrọ ndị mmadụ n'ụzọ sitere Oke Igwe bata Amosu, si Amosu Izọgụ bata gawa aka ọkwa wee baa Anambra, na o nwere mgbe a na-atọrọ ndị mmadụ na Naihot n'Ekpe Ọra abụọ. Ọ dịzịa ka eji emeri business. Ndị ga-abịa mee taa, ha ala, nwanne echi ndị ọzọ abịa. Nọ na anụkwa. Ha si n'ịkpa n'Ịkpa Ọra bata Ịkpa ndị Akụ, si Ịkpa Akụ tọrọ ha baa Ịkpala Ọmara, gawazie Lọba Nta. Mgbe a na-atọ ndị mmadụ, ọtụtụ ndị mmadụ amaghị ihe ha ga-eme, nke butere na ndị akụ na onwe ya gaa ọrụ n'ebe ha, ha na-ahụ ebe a na-edu ndị a tọrọ si n'ebe ha na-akpụrụ na-aga na ụzọ Lọba Nta. Ha ji anya ha afụ ya. Maka na ndị na-achị efi mere ụzọ ihe ha si aga site na Lọba Nta bata Ịkpa ndị Akụ, baa Ịkpa Ọra na ndị ọzọ. Mgbe nke a na-aga, o wee ruo mgbe e bidoro tọwazie ndị akụ. Ha si Igube na-alọta, atọrọ ndị akụ. Ndị akụ kpọkwara gọọmenti Imo Steeti, kpọọ ndị polisi ka a gbakọtara ha ofe enyemaka. O nweghị onye ndị polisi menwuru, o nweghị onye ihe ndị Imo Steeti menwuru. Nụrụ ya. Ndị Igbo si na ọ bụrụ na ma ahụ ebe a ga-edukwasị aka, ebesiala ikpere. Mgbe nke a na-eme, Gentle Yahoo nke a na-akpọ Ifeanyị nọ n'Osumohu ebe ha na-azọ maka Biafra. Mgbe ha nọ Osumohu, ọtụtụ n'ime unu wụ ndị Ọka Igwe, ọtụtụ n'ime unu wụ ndị Ụmụlọlọ, ndị Amaosu, ndị Ụmụọkpara, ndị Ụmụawa, ndị Nnatọ na ndị gbara ha gburugburu kwenyere na ha na-eme, maka na onye ọbụla dịka ọ chọrọ Biafra. Anyị chee na ọ Biafra ka a na-eme. So mgbe nke a na-aga n'iru, ndị na-atọ ndị akụ kwa week, ndị akụ amaghị a ga-eme amaghị ka ozi si wee ruo nwa amadi a na-akpọ Gentle Yahoo ntị. Ya wee lọta ala akụ obodo ya na ụdị ka ọ bịa napụta ndị ya n'aka ndị ntọ nke a ji kidnapping wee mara, wee bata na akụ dabere na akụ. Anyị amaghị na ọ bụ ọsọ ka ọ gbara site na Osumoghu lọta ala akụ. Anyị amaghị na ọ bụ ọsọ. Anyị chee na ọ bịara inyere anyị aka. Mgbe nke a na-aga, obere oge, ọ dị ka ịtọ ndị akụ ọ kwụsịrị n'ụzọ gara ebube. Anyị nwewe obi aṅụrị na Chineke azọpụtara anyị n'aka ndị na-abịa tọrọ anyị. Wee ruo otu ụbọchị anyị nọ, Ifeanyị kpọọ oku dịka Nebukadneza kpọrọ ndị ụwa na mgbe nke ya, kpọọ akụ niile oku. Akụ niile were zuo na mission. Ifeanyị wee chee akụ niile iyi n'ihu na onye ọbụla ahụ aṅụghị iyi ahụ ga-anwụ. Ya were gbaa akụ niile ndụ na ị ga-ekwenye. Ịhụrụ akụ niile wee ṅụọ iyi ka ha rabụ ndị jụrụ ịṅụ iyi ya site n'okpukpe ha. Ifeanyị gburu ha to the point tupu ha nwụọ. Ya mekwe gbaa mbọ na ha ṅụrụ ya bụ iyi, ya were gbuo ndị ahụ. Mana mgbe nke a mechara, arụ dị iche iche bido malite mewe n'ala akụ. Ụfọdụ gbafuwazie n'akụ. Ya mere arụ were mee, mpụ wee juo ebe niile. A gaa n'ebe ọzọ gbute ndị mmadụ, ebugote na akụ bịa gbuo ndị hụrụ nke mụ onwe m gwara m mgbe gara aga m were gbapụ. Mana n'eziokwu, achọrọ m ime ka ndị Naijiria ghọta, ime ka ndị Okigwe ghọta na ndị gbara gburugburu, ndị agbata obi ndị akụ mata na okwu a m na-ekwu bụ site n'aka ndị youth akụ, n'ihi na ndị ndu akụ, ndị na-achụ akụ agharịpụrụ akụ. Ọwụ Akụ Youth Restoration Movement na-ekwu okwu a. Okwu a bụ n'aha ndị Akụ Youth Restoration Movement, n'ihi na anyị echeela ka ndị na-achị akụ welite olu, nke mere ọtụtụ ndị chere na ọṅụ ndị akụ na Ifeanyị so aga. Ụmụnne m, ndị akụ ahụchiela anya n'aka Ifeanyị. Ya mere ụmụ youth akụ ekuliere n'iwe wee na-akpọ gọọmenti of Nigeria ha gbatara ha ọsọ enyemaka, wee na-akpọ gọọmenti of Imo Steeti ka ha gbatara ha ọsọ enyemaka, wee na-akpọkwa ndị Okigwe local gọọmenti, na-akpọkwa ndị ha na-akụ gbara gburugburu onwe ụzọ a ga-esi nyere akụ aka. Biko nusi emewe, maka na agwọ abaala n'akịrịka. Ifeanyị were aka na abụ chido flag Biafra were convince ọtụtụ ndị mmadụ nke kọlọ so n'ime ya, were bezie n'azụ flag Biafra okwu. Ọ bụrụ na ọwụ kidnapping, organ harvesting, robbery, criminality, terrorism bụ Ifeanyị bụ na n'azụ flag Biafra okwu, wee were aha IPOB lee-eme arụ nke Nnamdị Kanụ na onwe ya amaghị ụdị arụ Ifeanyị ji aha IPOB eme, maka na ọ bụrụ ihe aka Nnamdị Kanụ gwara anyị, ọ bụrụ na ga-esonyere ya. Ya mere, ụmụnne m, ndị ihe ọma na-adị mma, ndị hụrụ eziokwu n'anya, kpatara na aka ọsọ enyemaka, n'ihi na ana m achọ ka gọọmenti of Imo Steeti ghọta na ọ bụ nleghara anya ha leghara akụ mere Ifeanyị ji bata na akụ bịa wuwe alaeze ya, n'ihi na ya bụ nwa amadi gbara ụzọ n'ime ọhịa ka obi akụ enweghị ụzọ. Ya mere ha ji nwee ikikere na akụ, nke kpatara na atụgoro ori na ndị gọọmenti achọrọ ha bata n'ime akụ, onweghị ụzọ ha si abata, n'ihi ọhịa karịrị akarị. Ya mere gọọmenti of Imo Steeti, Okigwe local gọọmenti, the senators of Imo Steeti, ndị ihe a na-ewute, biko nụ kpatara na anyị bụ ndị akụ ọsọ enyemaka, maka na ndị akụ Ifeanyị gburu egwu karịrị ndị mba ọzọ Ifeanyị gburu. Ya gbuo oge ya sị na ewesago. Ifeanyị na-egbu nwata, Ifeanyị na-egbu okenye, Ifeanyị na-egbu nna, Ifeanyị na-egbu nne. Ifeanyị okpegbu o metarala ala akụ ọnụ abụghị ịkọcha ya. Ya mere ana m akpọ ndị niile bụ ndị isi okpokpo n'Imo Steeti, biko nụ nwetara na akụ ọsọ enyemaka, maka na otu ọ dị ugbu a, anyị amaghị ihe anyị ga-eme. Anyị bụ ndị youth akụ kwere nkwa na o nwee ụzọ anyị ga-esi nyere gọọmenti Imo Steeti aka ma ọ bụ gọọmenti aka. Biko, anyị bụ ndị youth kwere nkwa na anyị ga-eme nke a. Biko nụ kpatara anyị ọsọ enyemaka, maka ya bụ ihe akarịgo. Ndị Igbo si na ọ na-awụ ihe karịa atụọ ya aka. Anyị bụ ndị youth bụ mgbara na-eti mkpu n'oke olu, abụrụ na ihe ji anyị aghala anyị, kama ọ bụ na ka ndị ụwa nụrụ olu anyị, maka ya bụ ihe akarịala. Ee, enwe ihe akarịala. O nwebeghị ụdị arụ nwa amadi a na-agụ Ifeanyị aka Gentle the Yahoo mefọrọ. O meela arụ, o meela arụ, ee, o meela arụ. Ya mere biko, onwe otu unu ga-etinyere ndị akụ aka, unu egbukwala oge, maka na ya bụ agwọ nọziri ime akịrịka. Gbata na okpiri, butenụ mma ka anyị kụgbuo ya bụ agwọ tupu ya emebie obodo a. Naijiria, udo dịrị ndị Imo Steeti, udo dịrị ndị Okigwe, dịkwara ndị Nnatọ, dịkwara ndị Igube, dịkwara ndị Ụmụlọlọ, Ụmụ Ọkpara, dịkwara ndị ụmụawa Igbo, ndị ụmụnna anyị gbara anyị gburugburu, ka unu ghara iji iwe ma ọfụfụ wee pịwa nwa egu ọnụ. Ụdị akọ ha m n'olu. Nkwucha na ikwu ezi, udo dịrị Biafra, itufuo na Biafra, itufuo na Biafra. Ee, ọ na-anụgo ihe nwoke a kwuru on behalf of Okigwe Youth Restoration Movement. Afọ a, to start with, Okigwe Youth Restoration Movement, gịnị ka unu na-restore? Ka efe unu na-restore? Ọ dị Biafra ka unu na-restore, ka ọ bụ gịnị ka a na-restore? Restoration Movement, unu just na-azagherisi afa, afa a na-azụ nwa nke unu na-eche echiche. Ihe niile a na ihe niile unu na-akọ, ihe na-enye unu ncha niile nsogbu, unu nwere one common problem, and problem ahụ unu nwe ka a na-akpọ illiteracy. Ya bụ ihe m fụrụ n'Ọkaigwe, because e nwere learned men, o nwere ndị ma ihe. Ihe ha ya apụta bụ ihe a ka ya na-akọ, a na-akọ ụdịrị aka akọ. Ife a bụ illiteracy na-enye unu nsogbu. Ịmapụta agha unu amadị echela unu Biafra flag n'ihu, unu amazi n'azụ ya bụ kidnapping. Biafra flag ahụ echere gị n'ihu, iwe hapụ ihe ị na-eme, buru onwe gị tii ya echere gị ya n'ihu. Na gịnị mere onye na-eche gị da Biafra flag n'iru? Kedu motive ya? Ka ihe ọ chọrọ ime achieve? Kedu ihe ọ chọrọ ime achieve? Bụ na ọ bụrụ na ị commit onwe gị na ọ ya emenwu ya achieve. For how many years ị commitiri onwe gị ka ị mere achieve? Echere gị Biafra flag n'ihu, so eche ha anaghị Biafra flag n'ihu, you lose guard ya. Ifugonu pain Biafra flag ya na cause unu na iwere nke niile ọ cause unu na join ya nke 1967/70, because unu bụ ndị Igbo will never learn. Unu ama ihe bụ diplomacy. Ọ ịgụ akwụkwọ wee mara ya. In modern day anyị nọ n'ime ya, in the modern times, things are done differently. Ọ bụghọ abịa in terms of leadership, ọ bụrụ set unu bụ ndị nọ na better position, ọma better. Gịnị ka ịma with international relations? Kedu ife ịma? The thing bụ that na unu ji kpọọ ndị ESN ka ha bata na be unu. Ikwuru ya na ha n'ọnọbụ n'Ọsụmogu, unu ewee kpọbịa, unu kpọrọ ya ka ọ bịa, o wee bata. O nwere ihe ọ na-eme unu ji wee jee kpọọ ya. Gịnị ka ọ na-eme unu ewee kpọọ ya? Onye ọbụla ji Biafra flag na-akpọbịa. Mmadụ one nọ na be unu ji Biafra flag? Nwaanyị na unu akpọ onye ahụ, so unu ji eje kpọta ndị ESN, unu ji eje kpọta ha ka ha bịa ebe a bịa rụọ ọrụ unu one or two. Ọrụ a ka a nọzi n'elu ya, ọ dị ka ịmụ ihe bụ ọrụ. O nwere ife ndị mmadụ ji na-achọrọ onyinye mami water. Ha si agha na mami water ada enye. Mami water na-enye, kama na ọ na conditions na-esi ya. Ọ ya ka onye ọbụla ji kụpụrụ ya. A na-eje na mmiri jee yọọ nwa, a na-ayọta, many things na-eme, mana ọ na nke ahụ iji eyọta through that way. How far? Ọ bụrụ na isi na ọ dị eme, rapụ. One day omelu oge arụ, ị ga-aghọta. Afọ one man ka ọ na-ekwu okwu na video, ọ bụrụ na this man lụrụ ebe ọ lụrụ na mortuary. The man lụrụ ọrụ na mortuary for many years, over 20 years, so o nwere enough experience on the issue of embalming, ma ife niile dị na ya, preserving ya. O wee bụrụ na ọ na-akọwa na o nwere ndị nwụrụ ebe ahụ, na o nwere nke nwa mgbe ọbụla ọ gafee na shop jee igo ihe, ịgbago, stuff like that. Mgbe ụfọdụ ọ sị na enwe nke ị ga-edebe ya, ị na-apụta na otu ọ bụrụ osiga ebe ahụ ọ bịa dị na ebe a. So enwere ike n'obi gị kweta na ọ dịghị anya ma ya ka m ji were nke a na-amalụ gị atụ. Onye nke ndị na-abụ asụ a? Alright, so ebe ọ bụ na unu kpọrọ ya, unu masị ka ọrụ ya dị, onye jire onye nwere camp ka ị kpọrọ mgbe ahụ na-akpụ ya ebe ahụ esi n'osi wee pụta, unu jukwuru onwe unu ka ebe ahụ dị. M na-agwa gị okwu, na-atụrụ gị inu n'ọ ndị Igbo ka anyị bụ. Nna m na-ajụ m ajụjụ ka m tetụla n'otu ọ mụ na-asị ya nya nekwa na onwere ife ngafe n'anyasị na ife a na onye gba ọchịchị na ife agafe m ozugbo akpata oyi wụọ m ọchị ọchị sị ya ka ezigbo ọ na-achị ịma ọchị na nna ajụ ya gịnị bụ ya. O wesị m kwa m ofuru akpa ọchịchị wee na-ama korikori, egwu a na-atụ m ahụ a na-ama m parịparị. Nsị ya ee, sị na ife a na-akpọ ya bụ akpa ọchịchị. O wee sị m njeluzi ebe ọchịchị ya na onwe ya bi ebi ka eke ebe a ga-adị. So for nke nwa na-ege ife m na-ekwu, ịmala ife a na-akpọ akpa ọchịchị, gee m ntị ọfụma. Asị onye Igbo, ịmana ka anyị na-ekwu ka anyị na-amụ akwụkwọ, ife a bụ lekchọ ka ị bịa ụnụ ọma na onwere ife a na-akpọ akpa ọchịchị, nya akpa ọchịchị ọchịchị. Okay, ị na-aga n'anyasị, o nwere ebe ị ga-elue, ịdịgo accustomed to the weather, to the atmosphere, efo na chi ejie na bet aka na-afụkwa ụzọ, right? Which na onwe ihe na-abịa gị n'ihu na ị nwere ike ịfụ ya. At a point ifuru onwere ife na-abịazi, ọ bụrụzi normal distance na nke a dịzi darker than ife ị na-afụ. The moment that thing gafere go, akpata oyi awụọ gị, ọwụọ gị. So ife anwa bụ another energy gafere ya kpatara ozugbo ọ na-agafe isensi anya, because na arụ gị niile a dị equipped with sensor, ma ntutu isi gị. Ya kpatara na onwe nke ga-eme esi na ntutu niile dị gị n'aka kwụsịrị ọtọ, ya bụ sensor, ọ sensịrị ya. So na my father wee na-ajụ, ọ bụ nru ebe ahụ ọchịchị ya bizi ebi, ebe ahụ nke a si wepụta ka ọ ga-adị. So na nke nwa bụ onye fụchara na yahoo, ị na-achọ ịkpọta Gentle de Yahoo ka ọ bịa obodo gị, ebe ahụ o si pụta, ịfụkwara ka ebe ahụ dị. Ọsụmohu ahụ onye kwuru na n'osi ọsụmohu na ụlọ ama na omere gba ọsọ ọsụmohu a ruo today ụnụ afọ ka ọ dị. So ihe na-eme anyị kasikwa anyị n'aka. Still, ihe niile ikwu, ọ nwegasị some certain things nwoke ahụ kwu bụ na ige ya ị na-anya fụ na ọ dị economical to the truth. Ọchị ikwusi ife ọbụla ọma. For example, enwere ebe m ga-eplay elu na Ikechukwu, amụrụ m n'ụmụ anụ. Eish, ntị na ya ekweghị ụmụ ọsịsọ. Anụ dị n'ime akụ. Ok, ka ọ na-aga. Akụ n'ime oke igwe, Imo Steeti nke Naijiria. Ebe ụnụ masịrị na onye a ọ sị na papa the guy na-ezu ori before. Mee ka ụwa niile ghọta. Ịkpọnata onye a asị gịnị? Ndị Naijiria, ndị Imo Steeti. Ịkpọtali asị gịnị? Ndị ụmụlọlọ, ndị nna atọ. So ndị obodo unu esi n'obodo unu bụ ọfịa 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 na o wee nesịa ndị ga-abịa ichekwaba ọfịa, ọ bụrụ ndị a nke ndị mmadụ na-amaghị fa abịagodi. ji nwee ọtụtụ echiche dị iche iche. Ihe niile ikwu, so ọ bụrụ na ife eme aga affect nke mere ndị ụnụ nwa bụ youth Ọkaigwe cannot stand up and vouch for other communities. Gentle de Yahoo wụ nwafọ. Mmiri na-achọzi ịwa ụnụ agba, na-etibezie mkpu, kpọbazie oku. Oge ọ na-awa ndị ọzọ, your neighboring villages, kedu ihe unu mee? Nwa amadi a na-akpọ Gentle. What did you do? Ezigbo aha ya bụ Ifeanyị Chukwu. Anyị nwa nọ ebe ọbụla anyị fụ na nsogbu dị, anyị etibe mkpu, rezibe alarm. Eze nke eji okpu. Ebee ka unu wa bụ youth obodo a rezidebe alarm? Unu jeje kote ife na-eme unu. Ohi o zuru mere eji hafụ chefuo na aha ya bụ Okorie nta wee na-akpọ ya. O gburu ndị a oge niile anwa ọ na-egbu ndị mmadụ, unu ma na ọ na-egbu ndị mmadụ, kedu ife unu mee? Unu jee polisi, onwe ife eme, jee nke onwe ife ome. So ofu onye akali obodo unu niile. Ogbe gboo nke eji jee Ofu onye a na ndị otu ekali obodo unu niile. Achọrọ m ime ka unu mata otu ya bụ mmiri si baa n'obi ụgbọgịrị. Ee. Ihe niile a boil down na Biafra. Ndị gbara gburugburu. Nsogbu niile a dị n'ala Igbo bụ Biafra. O nwezie any group n'ime ha chọrọ iclaim n'ọha maka ha na-agwa, ma ha chọrọ iclaim na a na-agwa ha, o nwere kpọrọ ha afa. Ihe anyị na-ekwu okwu ya bụ Biafra. Oge ahụ na-afụ ha na-atọrọ, na-atọrọ, na-atọrọ unu, rezi ala ma etu isi erezi ala m kịta si nekwa this route, this axis, n'ọkwa ebe a ka ndị a nọ na time fa ji aga. Si bịa na, si bịa na, tibe mkpu a na-ajụ ka ndị na-ekwu ya si n'Ọkaigwe youth ha na-ekwu mkpụrụ ekwu okwu a. Ọ na-atụ ụjọ ọnwụ, mana emesịkwa ụnụ ya nwụchakwa one by one. Ebe ị ma na onye kwuo ọnwụ, onye na-ekwuru ọnwụ kwuo onu ya bụzi a na-enwu, ị ga-anwụzi ka buusu. Kwuo ụdị okwu, gbaa ama ka amala ebe ihe a na-eme, ka eje stop onye. N'Imo Steeti ka Abia Steeti, ndị Ọkaigwe a na-ekwu okwu ya na unu ji aka unu wee kote nsogbu unu nwe, unu ji eburu ihe Biafra n'isi, agwa unu na ọ bụ etu a ka esi enweta republic, na o nwere ndị si nwe na nweta ya. Unu ajụ si na unu kere onye ọbụla mara ihe, ndị oke sense. Onye na-ekwuru okwu Biafra ọ bụrụ sabo, bụrụ enemy na ka isi ekwu ya kịta, na onye na-ekwero nke o kwuru ọ bụrụ sabo. Too unu nwa na-eme ihe Biafra, onye na-ekwetara na Biafra kwa sabo ka ọ bụ. Too unu nwa, ee, enwe ife a na-akpọ self destruct. Onye a na-eme ụnụ ihe a na unu erugo boiling point. Atrocities niile unu commit, ọnya kịta ya na rebound si ya na rebound na unu a na-ekwu na-ekwu everyday Biafra, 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 Biafra. Onwe onye nwere opinion, ọ bụrụ na mmadụ si oge a ka ọ tụnye unu alụ ha etu unu ga-esi wee solidify ya bụ unu ruo today, na ego na ọ ga na-eri unu original na bụrụ na dị independent of Biafra, unu agha ekwe. Abụ na agwala unu, unu agha ekwe. Unu ejezie chọ ka unu chọọ ihe Biafra unu, maka ọ Biafra ka e chere gị n'ihu ikwere iju onwe gị. This organization a na-ekwu na-atụ aka mgbe ọbụla, na-atụ aka mgbe ọbụla, na-atụ aka isi ya ka iwepụta time study ọfụma. Ị ga-ejigodo etu esi eme ndị mmadụ intimidate online wee malụ gịnị ka ị na-achọ. Ọ republic a ka ọ ga-abịa inwe kịta ịkpata ego. Ọ bụrụ na ịkpata ego na Naijiria otu a Naijiria dị na ya, akpatanite ego na Biafra, I mean dey tell you, you no go fit. Ihe ọbụla ị na-emenwuro na, forget it, you can never. Ọnwa Biafra bịazi wee ka jee gụọ akwụkwọ ka ị wee bụrụ na injinia na-edoziri ha aircraft. Kedu ọrụ ị ga-efitinwu in ma ọ bụrụ na enwee Biafra? Gwa eziokwu, gwa onwe gị eziokwu. Ihe niile a jụrụ n'ime ọhịa na-ekwugheri ekwugheri, ihe ndị a bụ si Biafra n'isi, Biafra n'isi ya. Jụọ onwe gị ajụjụ, ọ bụ Biafra dị taa ka ọrụ dị ka enye ka ọrụ ịdị qualified elu as a great country ahụ ị na-enekwasị anya? Kedu office suituru your qualification, your exposure, your experience? Kwuo eziokwu, kedu office ruru ị ga-aba? Army ijee na training army, ọ ihe arụ nọsi na n'ime ọhịa ebe a na-ekwugheri. Ka ebekwa nke a na-ajụ, why am I covering my night, my eyes? Enwere mgbe ị na-afụbe anya m anya before ka asịrị ka ịchọ ịkụ onye ọbụla maala onowu Igbo na nwere ife o ji mali enwe trademark o afụrọ gị wee cover my eyes. Ka ị na-anụ ebe m na-agwa gị, onye anụnwa na-ekwu okwu a, ihe fitiri onye a na-atụ, onye a na-abụ akpụ, onye a kwuru okwu a, ihe fitiri ahụ enwe Biafra ọba n'ubi akpụ na-abụsa akpụ ọrụ fitiri. Ee, okay, ka anyị na-ekwukwe. Nwanne m, genegodo nwoke a kwuru okwu a from statement ya. That is onye anyị gere voice note ya, onye a ga-enu ntị. Ndị akụ si ịkpa akụ tọrọ ha baa ebe ala ọmara gawazie n'ọgba nta. Mgbe a na-atọ ndị mmadụ, ọtụtụ ndị mmadụ amaghị ihe ha ga-eme, nke butere na ndị akụ na onwe ya gaa ọrụ n'ebe ha, ha na-ahụ ebe a na-edu ndị a tọrọ si n'ebe ha na-atọ. Ọtụtụ ndị mmadụ amaghị ha ga-eme. Ọkịta akụnụ mazi ihe unu ga-eme nụrụ ọnụ na unu amaghị ha ga-eme. Ọ because na iche ikwu okwu na ikwu okwu, ọ bụrụ na eburogo sabo agbalụgo ndụ. Kedu ndụ agbara ihe ọ na-ekene? So gentle ga-abịa wee kpọkọ akụ niile. Ịma na otu isikwu ya na o gosi na mmadụ ofu mkpụrụ mmadụ a na-ara akụ na ebe gentle nwere ike ịkpọ the entire akụ, preside over them, forceụọ ha na ha ga-agba ndụ. Onye ọbụla ekwekọrịta nke ụdị community unu bụ community nke adịkwa ndị Igbo na-akụ ụdị aka village nọ n'ala Igbo na-ekwu ụdị okwu a. Ọ gbara ụnụ ndụ na ndị na-ekwetara due to their own fate na o mesi gbue ha. Mgbe ahụ na-egbu ndị a ka ife unu kwuru unu ka ala egwu ya na ife abụrụ ife agba na ndụ. Ọ bụrụ na agbachalụ ndụ ya nwa aga n'iru na-egbu ndị mmadụ, ị nwekwara ike isi n'ime organization apụta na ya anwụ ya gbugodo onye nke gburu mmadụ. Ị nọ n'ebe a na-egbu ndị mmadụ, ị ka nọrọ na-ekwukwa okwu Biafra. Ịma ihe egburu n'ala Igbo a, n'ala Imo Steeti gaa, ịma ihe egburu n'ala Imo Steeti gaa 2001, 2002, 2005, 2007, yaguni ozu ụmụ Igbo ọnụ. Ịma ndị nwụrụ na cell, ịma ndị eburu na ugwu Hausa. Unu enwekwa sense ebe a tụrụ inu wee si n'ofu osisi ada awụ mmadụ anya two times. Ọ wụrụ ụlọ anya more than two times. Ọ wụọ na anyị 67, 70 na nke a bụ na omego ka o si wee mee. Anyị ekwesịghị imezi such mistake again. O wee mekwa anyị na time of ụwa zuru ike, mesịa anyị na ụwa zuru ike kuru ikwe na-emego na time Maazị Nnamdi Kanu. Ị na-erecord ọnwụ ndị mmadụ, no justice. Onwe mbọsị agbalụ ndị a federal gọọmenti akwụkwọ na court na-egburu mmadụ one dị one a, ịghọtago, na-egburu mmadụ one dị ebe a. A na-ekpe the case na court steady, ọ na-esu afro, a na-epuchi ya, na-epuchi. Ọ bụrụ ndị proper a na-akwụ press ụgwọ, a na-ede ya, na-ekwu ya, na-eje n'ọkaigwe na-egburu ụmụazị nọ dị one a. Ọ dị on the news, a na-ediscuss every television, a na-ekwu ya, ewepụta ego sponsor ọnya, a na-eme ya eme ka e wee nwee ike nwetelu ndị a justice. Ana ọ bụrụ na enwetenwu justice ọzọ, ama eme ndị n'ihe egburu na be Maazị Nnamdi Kanu fa. Those guys egburu ebe anwa na Python Dance, ka ebe ekpedebe case a, ebe ka ndị Igbo push debere ya. Ọkwa nke ahụ agaana efusi all these things stupidly nọọkwa di a na-akọgheri na-akọ akụkọ Biafra. Ịbụ a madman, inwe sense ka eko sibụrụ gị nwa need ya more. Other people mekiri Biafra bụ si ndị pedo mpe ada ekwudo okwu ya. O nwere si na ya bụ somebody. O nwere nwoke a na-akpọ Ajie people bad, onye njenje n'Austria. Ọ sị na ya bụ mmadụ abụ na asị ka eke eke nyasị mba si tụna ya enu because na ọ ma na ọ ya abụta nke ya. Ama m ghọtara inu a. Asị ka eke ya ka onye ọbụla ketasịa na ya nwere ala isi tụna ya enu ka abụọ onye abụọ. O nwere ndị na-ala ike ya. Ị na-agwa m na-atụ n'ala ife enu na Naịjirịa, opportunity ka atụ n'ala enu, onye Igbo asị na ya abụtanwu nke ya. Onwe onye Hausa ya abụta karịa gị, onwe Yoruba ya abụta karịa gị. Where is your sense? Kedu amamihe gị ebe ọ dị? Achọrọ m, ana m ajụ, kedu amamihe ebe ọ dị? Ka m kpọrọ ahụ South Africa, ka o nwere ife nche igosi gị na South. Now, agwa m na ife nwere na South Africa bụ nine provinces. Ha nwere province, fe nwere states like Nigeria. Province ka fa nwere. One of those provinces bụ Western Cape. Western Cape a bụ n'ime ka Cape Town dị. Ị na-anụ ya nna agwa gị? And ị ma na Cape Town ka eji wee malụ South, alright? Though na ọ bụrụ capital, capital ya bụ Johannesburg. Okay, emesi mee ya Cape Town, alright. So no, capital bụ Pretoria. Even na ndị a na-esi na Cape Town bịa Pretoria, ma ndị na-abịa maka akwụkwọ ha, like asylum, ị ga-esi Cape Town, ife a na-agba ya bụ 18 hours moto, isi na Gauteng, Johannesburg ma Pretoria wee naba dia. Moto a ga-agba 18 hours upon n'ụzọ ya bụ salad. Ị na-ene ụzọ amaka, alright? Mana 18 hours, ịchọzi ife efe n'elu, up to 3 hours or thereabout. So Cape Town a dị n'ime Western Cape. Enwelu Eastern Cape, enwelu Northern Cape, nwee nke akpọrọ Mpumalanga, nwee Free State, nwee North West, nwee Gauteng, nwee Limpopo na ndị otu. Now, ndị ọcha make up that Western Cape. Ha nwa bịakwa together nwee party a na-akpọ DA, Democratic Alliance, to protect their own interest. Ha nwekwa some people nọ n'ime ANC, ndị ya abịa na-ekwu ka na-ekwugide ha, ekwugide, na-ebute intel. Ndị ọcha dị smart na assistance today, na ndị ọcha a na-achọzi ka ha gbawarazie n'ọlụ onwe ha, bụrụ a country n'ọlụ onwe ha. Ha na-achọ independence etu a na isi achọ independence of Biafra. Ha na-achọ nke ha in a more civil way, something different from ihe ị na-eme. Mana at the end of the day, ọ bụrụ na fa mesịa succeed ye, bụrụ ife akpọrọ ya, bụrụ independent nation, ọ ga-echi eki ha, ọ ma dịkwa ha etu o si adị na ka anyị wee, for example, ịma na fa nọ into farming. Farm ahụ, ozugbo hapụ, these people ga like ka fa control their side, mebe farming. Ndị anụnwa will not be getting the kind of money ha na-enwetazi. Ha na-ele efi, na-ele chicken, na-ele ma apple, na-ele wine, na-ele ife ọbụla you can think of. Ebe a ka esi ebupụta ya, na-edistribute ya everywhere, na-emeki money. Ịma na mgbe ọbụla ekewara ya kịta, na ihe niile ga-echange. Ke ndị ga na consume their products? Kedu their minerals? The gold mine niile dị na Joburg and North West efụlụ ya. So ife nji akọwalụ gị ife a bụ ka ịghọta ebe power anyị dị. Igbo kwesịrị iji kịta were nwayọọ build their place. Ịghọtago? Build their place that na ị ga na-asị, how possible na ndị eji ya the presidency power na n'aka fa, but na fanwa ka nwee billionaires, which na ije na France today, ije na the entire world, ebe e nwere more billionaires bụ na Monaco, which is not even ọkwa nwa obere ife nwa, mana a country of his own, mana fa na still nọkwa under France. Even today, na a na-agba Champions League, fa na participate, Monaco na participate under France. O nwere ife picture nchọ ka efu mekena. Imagine in the past 10 years, ọ bụrụ na enwelu maximum peace, na onye ọbụla na-aga about their businesses, na enwere anything nwere ike attract the fury of the federal government, ọ bụ ifuro the rate ana Igbo ji wee na-egrow n'ike n'ike. Ana m ajụ gị, ọ na-efuru ya? Ana Igbo na-egrow n'ike n'ike. Every component of Igbo land na-egrow until these whole things ebidokwa again, suppress ya, the whole things. Opportunists, vultures, ha nche niile creep in immediately. The thing a crumble all the economy of the Southeast overnight. Food production ereduce, social services niile reduce, hospitality zero, security nil. Gịnị ka o liri to? Onye ọbụla ịgbafusi, eburuzie their investments nasịa na other regions or other states of the country, jee ebe a jee invest ya their money. Then South East atọgbọrọkwazia empty. Somebody full this thing nọ na-akwado ime, asị gị, "Look, you are going the wrong way." Si anọ sabo, shut up. Gịnị ka ịma? We must, is either Biafra or death. Like, really? Ngwa, na ihe na-anwụ, na ihe na-anwụ. Simon Ekpa ka ajụ why nọ nata Nigeria bịa ka o wee champion other thing. Ọ sị gị na Nigeria bụ a brutal country, na ha nwere ike igbu ya, ya ma what they are capable of doing. E wee na-ajụzi ya, what about those ones ị na-eji nja here? Ya bụ ajụjụ unu kwesịrị ịjụ onwe unu. Ọ nọ abroad na-ebiri onwe ya ndụ ya ebe ọkụ na-enwu from morning till night, night till morning. Ọ jechaa ọrụ, ọ nata, ego ya dị guaranteed. Ada akọli akụkọ, ada eji ụgwọ, ada anọkata enwe increment na ihe a na-eri eri ma everything the same price. Ọ nọ since 10 years ka ọ nọ, ada echenji ama ya bụ inflation. Ijegide ruo na that country, ị na-watch their stock exchange, efu that na their money, etu ọ dịkwa last year ka ọ dịkwa to dollar ruo echi. Ị na-enye ya anya dollar, efu nọ 3 point video na 3 point a ka ọ nọ since how many years. O dey change. So ị na-eme budget, mara ka ị si eme budget. Brent crude bụ ife a, gold bụ ife a ka ọ na-etrade the same. Nwayọ, ihe ọ na-echange nwa obere ihe nwa. So gosi na onye na-ebe a dị fulfilled, life ya dị okay. Then side nke gị, security zero, ọkụ adịghị ya, ụzọ adịghị, onwe ha, ụlọ ọgwụ adịrị, oyi mmiri ma ahụ merụọ ihe merụọ gị arụ etu a, ị necha ya ka na-eturu onwe gị into abyss. Onye gwa gị ifochabali ọnụ iwu mekata is Biafra or nothing. Agwa unu jiri nwayọọ, jiri nwa ah, is Biafra or nothing. You must. Ah ah, nke bụ I must, kedu ihe ọ? Since ekwubu okwu Biafra, anyị enwebe peace, onwebe anything anyị mere achieve ka e celebrate ya n'ala Igbo na-emere ife achieve. Ife iri e celebrate bụ na-ebubatara container, na-ebutere transmitter, na-akọrọ nka cenotaph, asị nke a asịrọ abakwa na bush, ewee gbaa ndụ, ewee gbuo mmadụ, ewee kidnapụọ na ha ya ekweta. Ihe a bụ ebe the only story a na-akọ. Ihe a bụ akụkọ ndị illiterate ka a na-akọ. Onwe satellite amount n'enu a, asị na ha nwa na-provide this service, ha host ya na inidie na iwu mekọtara na inidi ihe dị ona, as long as aka gị na-eje na phone every day, na ha na-provide this service. Anyị sị na nke a bụ nke anyị, na at least na ya enwe interrupted service na that distance na ọ ga-efeva anyị. Anyị enwe ụdị akụkọ ahụ, ọ dịrọ onwe ụdị ha adị. Ịghọtago? Everyday na ala Igbo kịta, onye ọbụla na-atụ ụjọ, ma ngị nwa bụ onye ahụ bụ Biafra n'isi, ma ngị nwa na-asị ha mgbe ahụ ha karịgo, ma ngị nwa na-akọ onye ọbụla ọnụ, ụjọ ji ngị nwa. You can travel freely. Onye a bụ ife anyị ji si mmadụ, ị na-atụkwa okwute n'afịa, chetakwa na nne gị jiri afịa ahụ. Yes, ị na-atụ n'okwute enu n'ime afịa, o nwere ike ọ bụ nne gị ka ọ ya ada n'isi, maka nne gị nọ dị ya. Wee nụ nwayọ, wee nụ nwayọ, welụnụ nwayọ. Asị mba, ọ bụrụ na ị mara gị ihe n'imetụbego ego aka by 1999, na-ege ntị. Ọ bụrụ na ịzụbago afịa, ma ọ na-ịlụbago ọrụ na-emetụ ego aka as at 1999, ị ga-enweta a clearer picture of ife m na-ekwu, especially ma ọ bụrụ na ị nọ within South East. Ụwa zuru ike anụnwa nọ today, o riri isi ndị mmadụ because of Biafra. Many boys dalụ ihe agbalụ na Mkpọ, ihe agbalụ n'Okpoko. Ndị mopol bịa na-eti isi, ndị agbaba with mopol fesi ndị sị na ha na-achọ freedom, ka ha si butecha egbe aka ma ama ha gbabịa fesi with ndị a. Their armor tank ha ji wee bịa, ha gbara ya ọkụ, dị ya ọ tọrọ dị ya ruo ọ mezibupụ ebupụ. Ndị a na-emezi ha renjite abata Okpo ka o nwee oge ọ na-eru ọsọ agba. Ama m a guy mụ na ya nọ n'ofu line, na-ege ntị, ịchọ mkpọ ọlụ ga-abụ onye Imo Steeti, n'ofu line ka mụ na ya nọ na South Africa. Ihe nwanne ya nwoke ji wee gbaa mbọ merie akwụkwọ ka ọ gbagote ebu na akara igbu ya n'ihe gbasara MASSOB. Ọ nwụchaana oyibo makịrị ya na eke na-achọ ya nụ. Ha jisi foto ndị mmadụ a na-achọ na-eburu eburu ugwu nke ga-aga na agbafụzighị again. Abịa Fege epikie, abịa Okpoko epikie, abụọ Obosi epikie, abụọ Mkpọ epikie. Otu a ka esi epiki adị busy. Obasanjo nọ n'ọrụ onidro rubbish. The same Obasanjo nyere ọda ahụ. Obasanjo bụkwa onye amị, etu a esi afụ Buhari nyanwa dịkwa brutal side nke onye ahụ bụkwa ekwe ekwe. O so na ndị o so ha wee bịa gbuo anyị n'ala Igbo. O nwere obodo a na-akpọ Odi. Odi ọkwa ya nyere command eje ebe a gbarisie obodo ahụ. Ya nwee n'idi akụkọ ọ na-abịa ka onye nke a na-ekwu okwu MASSOB, movement for actualization of sovereign state of Biafra. Egbugidere ụmụ Igbo, ị ga-anọ n'ụlọ abịa buru nye apata na-eji ebu oge a. Jụọ, anyere gị date, kpọọ jụọ ndị nọ within South East that year or those times before a na-eteta ụla na otu the news agaana na ndị abịa n'abalị buru onye a. Mana nke ahụ ebula onye ahụ, ama afụzikwa ya anya again, nke ya agago. Men a na-eke nkwụcha anya onye ọbụla bụ mmụọwa that time. Ewe gbugide ụmụ Igbo, gbugide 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 gbugide. O nwere ndị bụ na 2010 ka erelease va, ndị ebulu 2002. O nwere ndị 2015 ka aka releaseri ha, ndị eburu 2007. Ị na-anụ ya nna agwa gị? Etu a ka esi eburu ụmụ Igbo na-ere ndị ha useless. Eburu gị baa dị ya, ịdịgo useless. Ije nga apụta onwezi ya abazi uru. Ị ga na-eko eko nga na-aba n'isi. A na-eri ezigbo nri outside, na afọkwazi ihe ị na-eri n'ime ebe a. Ihe anọcha 2 days before i wee fụ nke emetụrụ nke emetụ mmanụ n'ọnụ. Ịtasị afụfụ a na-eburu ndị Igbo be anyị, ụmụazị MASSOB a burusie ha naba. Ihe anụ na nke a bụ Kebbi, nke a bụ na Birnin Kebbi, nke a bụ na Damaturu, nke etu busasịcha ha ije ebe a na-ekule ezi nọ n'ebe ahụ kọsa efi na ị nọrọ nso ebe a na ndị be unu ga-achọtanwu so ya ebute gha aka ka abụzi asasị ọkụzụ iburugu na ugwu. Ụfọdụ nọ ebe ahụ nwụọ, enwe ebe ahụ ebelata ozu. Gọọmenti gọọmenti burugu ebuzi property ahụ, o siri ike release ego. O wee bụzie na onye releaseri apụtazie na-ekene Chukwu na-erelease ka esi ekene Chukwu na-ereleaseri ya, ka efi na-ekeneziri Chukwu. Ọ ife ahụ ọ na-achụzi ka o mere achieve na ka ị na-ekenere Chukwu. Epụta ichine aka elu na onye jere nga since 2005 na ọpụtana, ka ị na-ekenere Chukwu after ka o wesiri time ya oge ọ kwesịrị ịba uru. Ụfọdụ nụrụ nwaanyị ọfụ jebe nga, nwunye ha nọrọ hie. Ụfọdụ megidezi after 7 years, 5 years, 6 years, 8, the girls anazie je nụgasịa di. Maragodo ege dị 30 years or 28 years wee nụọ di, wee jee waste ya another 7 years outside, ọ bụrụ 35, ọ wee ka pụta. Ọ bụkwa na ọ na-apụta na onwere di o debere ana ka ọ na-eme ka ọ na-afụ menopause kwụ ya n'ihu. O nwere ezigbo nne ya na-eri ebe starch. So ifu na mmadụ just waste precious time ya. Maragozie na okorobịa na-eme na ya na-eme, ọ na-eme Biafra eburu ya the age of 30, o jee nọ 15 years n'ime pụta. Ahụ one ka ọ dị na 45, ọ pụta, onwere business idebere ya. Ọ bụ ọpụta obido, ọ pụta, onwere ihe ọma a na-eme ebe a. O nwezi ihe ọma, onwe ihe ọma, onwezi ihe a na-eme ọma, nothing. Onye jere nga na 2013, ọ na-anụ ụmụazị yahoo na ntị. O witness ya era of yahoo, mara ka ha si ebi ndụ, mara ihe bụ yahoo. You know, ọ nọ na nga na-anụ ya na ntị. O nwere ihe bụ na ị na-anụ ya na ntị, fụbe ọ pụta ebe a, fụ dressing kịta, ala ga-agbụ ya. Fụ na ụmụ nwaanyị na-agbazi ọtọ, fụsịa ụmụ ihe ọ na-afrọ edifice na-adịsọrọ mgbe a, fụsịa activities na-akụ na efu na onye a dị lost. Otu a ka o esi na-ene anya oge ọ nọ ebe a, a na-ele biya. Nwere ike ọ bụ na biya bụ 500, mana biya bụ 300 ma 150, 200. Kịta a na-elezi biya 15, 2000. O depend capacity ebe ịba. Ọ nọzie kịta na-akpa afa ego, na-anakwa nwaanyị a na nwa agbalụ nya transfer 50 ịkpa ọnụ 50,000, 50,000. As at that time, 50,000 adị aka 50 million. Ọ na-enyeghị anya nke na-enyezikwa nwaanyị 50 ịkpa. Ọ bụna room ị nọ, gịnị ọ chọtara gị i wee jee ịkwụ ụgwọ hotel, wee na-akwụ ụgwọ room 70,000 ume ọ ya dị ebe ọ ya nwụ na room nke ị na-akwụ 70,000. Ọ ya na-eche ka Peter ọkwasị ebe ya arahụ ụra how many hours chiefu ka ya akwụ 70,000, ya ka pụọ nwa. Ọ bụrụ na gị na pụọ nwa na-eje gị iri nri na restaurant, iwe na ọnụma eji ya afọ iwe. Ọ nọrọ ebe iwe dachi ya mmadụ 10,000. Hey! Otu esi na-ene gị uche ya bụ ihe chọrọ ya 10 ka m mara na ego ọ na-enye. So onye jechara nga bata, onye jeje dị nga nọ 15 years wee pụta, ị na-ekene Chukwu ka m na-ajụ, ị na-ekene Chukwu na na-achieve na Biafra, ka ọ niile ekene Chukwu na ọdịdị ndụ nyanwa? Ọ kwesịrị ịdị ndụ? Onye a ekwesịghị ịdị ndụ, because o nwere ihe o kwuru, o kpebiri wee jebe Biafra or death, which means na ụzọ ya na-abụ ofu ya emerịrị isi ịda na-enwu. Ọ na inyere anyị Biafra, ọ na-abịa ruo taa ya afọ Biafra nwụkwa na anwụ echi nwụrụ. If I know you are just joking, you are joking. I waste go 15 years time ị gbachiri ike ị kwesịrị iji wee chụta ego. Ịmakwa ị ka achieve, ị pụtazie na ene n'anya na ka efu ndị gị na ha chụrụ efuzie na ụwa zuru ike gha, ụwa zuru ike gha, ka ị mara ma ọ ka na-ekwu okwu MASSOB ahụ. Ebe ka o kwudebe okwu nya Biafra since constituency o si na ya. Ugboro one ka ọ pụtago point ya out na onye a, ugboro one ka ọ callụgo out their senator, member House of Rep ha, even state of House of Assembly ha, their members na-represent ya, ugboro one ka ọ callụgo those people out. So ịpụtazie na nga kịta, nene ndị gị na fa na-achụ anụ a mgbe ahụ, ka ị maa na ndị a, they are just there using your brain. Ọ bụ ihe ọbụla efere mabanye echere gị flag Biafra n'ihu. Gịnị bụ flag Biafra? What is in a flag? Na ị ga-enweta ya in which way? In which way? Ichi ime referendum na ga-epuchu referendum, ịma ebe a na-epuchu referendum? Na parliament, na parliament. Ọ bụghị n'ime ahịa, ee, ọ bụghị na social media, na parliament ka ị ga-abịa table ọnya a, sponsor onye as a bill, a sponsor ya, wee bugota the file. Ije efu na file kalị. Problem Naijiria erika, file eju. So ị ga-sponsor the bill as sponsor, eh, i wee mitie nnunu. Ọ dị ka ndị mmadụ o nwere ife a na-akpọ ya na ịya lobby, ehe, ka ọ ya bụ agụ n'itie, ka e nwee onye ọzọ nwere ike i second ya na abroad, somebody si na side unu. For you to get that people, ihe niile abụghị ego. O nwere nke emetara na friendship. O so n'ihe ifuru Peter Obi na-arịgharị osi ebe ọba ebe, osi ebe ọba ebe. O nwere ihe ọ na-asụ ụzọ ya, o nwere ihe ọ na-asụ. Ihe a na-ebuild bridges. You can never walk alone. Liverpool club anyị, club anyị, coach nọ na-esi Liverpool, coach goro Liverpool. How many players gbara Liverpool a na-ecoach Liverpool? Kama si kpọta onye gbara na ya Liverpool, eje je kpọta Amorim, anyị wee na-ebe. Ee, ewachi m. Hei, ha. Anyị bụ ndị Igbo, ịma na anyị dị too sentimental. I dey tell you, na-ekene Biafra anụnwa a na-ekwu, ajụọ gị si na ọ bụrụ sọ anyị nwa kpahịa sa ndọ dị ngwongwo na ngwongwo buru na ọgụ a jee ebe a Rivers State na a na-eclaim na anyị bụ nke ahụ na-abịa ka ofu mkpụrụ mmadụ Asari Dokubo kechiri onye ọbụla agba ọsọ. Ofu mkpụrụ mmadụ ịpụta isi na Dokubo abụ powerful civilian nya osisi ofu onye mere ogbe a niile ajụ oyi. Ihe anụ ụdị akụkọ a ka ha na-egbu onwe ha maka Biafra. Ihe anụ ya na-atọrọ onye a na onye abụ sabo, na onye abụ sabo bụ na ọgbara gị ụkwụ, ị na-eme ihe dị mma, gbaa gị ụkwụ. Ọ bụrụ na ọgbara gị ụkwụ, ichisara anyị nụ nwaanyị ga-eji wee take your laws into your hands. Ọ bụrụ na ihe ị na-eme dị oke ya nwee kechie side nke ha, udo adịbe ha. Anyị abịazie buru ya n'isi na-egbu onwe anyị, esi na anyị dị smart, na anyị ma ihe ka ezi amamihe anyị a ebe ọ dị. Ndị Awụsa a na anyị na-akpọ aboki, aboki, mana malam aboki, aboki na na aboki ka onwe sense taa. Aboki ino aboki nya ka ị na-atụ ụjọ ka ị na-agbapụrụ na Naịjirịa. Ka m gwa gị ya na ka ịnụ ya ọfụma, Anambra State, Imo State, Enugu State, Abia ma ndị ọzọ, federal gọọmenti enyeghị ha data location. A na-enye ha ego ndị a nwetara ga-ebuild nwudi state. Ị na-anụ ihe m na-agwa gị? Ebe ka nke Enugu si weta ego o ji arụ Enugu, nke Abia ebe ka o ji eje bite ego o ji arụ ya? O nwere ebe ifuru o bitere nke Abia? Ihe ọ na-achọdebe bụ otu a ifuru ọ dị ana nso ọ na-aga ya. Ọ ya ka m ji asị ka ndị mkpụmkpụ bịa chi anyị na Anambra, ndị ogologo achịzi anyị. Ọ na-ana nso, anya ya na-eru ana, ọ na-afụ ụzọ anyị arụ ọ mara na ndị abịa ebe a na mmiri na-agbagbu ndị a, ọ jee bido ọrụ ebe ahụ. Ebe ka o nwetara ego o ji arụ ya? Ego dọ na-arụrụ ana. Na ọ bụrụ na anyị gwuru onwe anyị eziokwu, face these politicians by imeet ha, match ya ha to their game. Ebe ha float party, e float another one nke dị legit to tackle the menace. Ya chọọ ya, ya chọọ ya. Kedu ihe ị chọrọ? Nke ị chọrọ nke na-ebute ọnwụ. Onye si na ọ chọọ ya, ọ bụrụ sabo, ọ gbaba n'ụlọ agba kịta, ọ na-etibezie mkpu ka ezi onye ị chọọ ka ọ bịa help ọgụ. Ndị ị na-akpọ ga-abịa help gị bụ ndị na-abụrụ sabo. Oge a na-akpọ anyị sabo, gịnị ka ikwu? Then kịta anyị nidie na anyị bịazie. Anyị bịa zọpụta unu, mana unu ji aka unu ji akpata nkụ ahụ. Mgbe abịa na oil, ịgbakwuje gọọmenti, ijekwuru ndị polisi, ndị polisi ege unu ntị, jekwu ndị ege unu ntị. So ịma na onwere ife a na-akpọ constituted authority. That's why you cannot undermine the traditional rulership unu. All people like you, because of Biafra, you want respect or regards for your igwe. Bọsị ọbụla a ga-anọ na broadcast wee sị na ndị niile bụ ndị igwe n'ala Igbo bụ ndị arụrụ ana, bọsị ahụ bido fụba igwe bụ unu asị onye arụrụ ana ozugbo. Ịma na brain unu a na-eme ya engineer esi na wine bịa wine cha hapụzi o werezie nwaanyị na ọ nọ n'auto pilot. All right, let's look at this comment from Peace of Mind. Osi, "You've never talked about Fulani terrorists, only your Igbo people that is protesting for freedom of Igbo, and you are here calling your Igbo brothers fools, and you are thinking that you are okay. No." Na ka anyị were onwe comment nchọ ka anyị were. Ọ sị, "Only your Igbo people that is protesting for freedom of Igbo." Is it freedom of Igbo or freedom of Biafra? Ka ị malụ nke ị na-ekwu. Are we talking Igbo or are we talking Biafra? Because Biafra na Igbo bụ two different things. Ọ bụrụ ofu ihe. Are you talking of Igbo? Ị na-ekwu okwu Biafra. Ya ka m ji sị gị that na ọ bụrụ na ị chọọ ka e protect ya n'Igbo, e protect ya n'Igbo, hapụ Biafra. Ị gbachiri aka na abụọ wee n'ọnụ. If you want to build that Biafra, ibido n'ala Igbo build bịa wee pụba. If your house is not in order, you can't achieve anything out there. And onwe aka Fulani ga-esi bata n'ala Igbo nwee ọnụ ma ọ bụrụ na ọ bụrụ onye Igbo kobata afa. Ọ ndị Igbo kobata afa na akwa gị nwa ji ọnụ gị ebe a. Onye a kwuru si that na onwe ọhịa ọ na-akpọ ya ịkpa dị si na be ha, ha nwee root, maka ọ na-akọwa nọ ndị Fulani na ndị India side. Oge a ndị a pụzi kere ihe unu mezi, unu ewerezi ọrụ nye ndị a. Efe a na ihe a bụ ihe stage na stage, everyday a na-eri anyị ọrụ Fulani, Fulani, Fulani. O nwee Fulani na-enye anyị nsogbu. Fulani a na-ana ha na-ana ọkwa ehi ka ha chịrị bịa, ha chịrịkwara ehi ha na-ana. Fulani bata obodo unu, gekwanụ ntị. Fulani bata obodo unu, ha na-eme itibe ndị igwe. Ụfọdụ ndị igwe na-anara ego agwa ha n'ọjọọ ka a na-eme ya, ka a na-eme ya. The same way gọvanọ Anambra ji wee mee declaration, the previous governor mbụ Akpọkue, ọ sị na ọ bụrụ na ndị Fulani were akpụfa ma ebe a gbuo onye be anyị, na afa ga-akwụ anyị 500,000. Ọ bụrụ na anyị nwajiri ebe a gbuo efifa, na anyị ga-akwụ fa 500,000. Efu ka o si debe life mmadụ na life efi nene ya ọ dị. So now efu na-akpa nkata akpa with ndị a, which means na emere ndị allow to stay. And ọ bụrụ na unu nwa bụ a community enidio ndị a na be unu, unu nwere onye na-ekwuchitere unu ọnụ unu. Onye a bụ servant unu. Unu ga-agwụ ya because no need e vote ọnụ nwa ka ọ na-abịakwute anụ unu voturu ya wee banye. The same person ka unu ga-akpọ si ya jee gwara unu local government chairman na unu enid ya ife a na side unu to avoid ife dị ona. Ma unu ede akwụkwọ through your president general na onye bụ nke dị acceptable n'ọfisi gọvanọ. Idebe leta adesie you sisi to igwe, sisi to ndị a, sisi to ebe, sisi to ndị a, to even the attorney general, na si were ife dị ona asọ unu traditionally na anụ bụ unu na-asọ ihe dị ona nsọ, because gọọmenti recognize the tradition na unu enidiri ya. Ha tara ya ebe ọzọ fee chief tuolu unu enwere ike eweta ego unu analụ oluzie mgbe ọ nyebere unu nsogbu na fa na-atọrọ ndị mmadụ, na-atọrọ ndị mmadụ. Aha is enough. Unu chi chụpụ na be unu. You can't tell me na ndị Fulani mere nke a mee. There is no such. Ndị be anyị na-asụ Hausa, they can stage anything n'ala Igbo tụọ onye Igbo ụjọ. A na-ama ụmụaka ọsọ insecurity ka ha wee. Banye na adịghị mma bụ uru ndị nze tụọ ndị Igbo ụjọ. Anyị na-eme yahoo in different ways. Ihe Fulani a bụ propaganda, ọ daa na in so many places. Onye ọbụla efuru ụka na-akọrọ gị akụkọ ihe Biafra na ya anya two times. Mmadụ dịka Maazị Nnamdi Kanu adịghị free today because of ihe dị ona, which normally ọ bụrụ na ihe a adịrọ, ọ bụrụ na ọ ada ekwu okwu ihe gbasara this thing now, ihe Biafra, onye a nwere ike in one word or the other ọ bụrụgo a great influence to ụmụ Igbo. Presence ya elo nwere ike ime life fọdụrụ ndị be anyị izi na UK against ife a Kemi Badenoch na-eme. Yes, ọ bụrụ na Kemi Badenoch ga-abụ MP leader ndị ka ebe akpọ that Conservative Party, ọ bụrụ na o nwere ike ilu to that point, Nnamdi Kanu can equally get to that point. And ọ nọ ebe a, you can vouch for ndị be anyị enwe ọnụ n'obodo dị iche iche. Yes, ọ dị eloquent. O nwere so many ways ọ ga-eji bara anyị ulu. Ọ bụrụ truth so this way, you don't need to hoist Biafran flag before we become great. There are so many ways we can become great by ife emenwu n'aka, ife anyị menwu. Mmadụ nweta ụzọ kpọọ ụmụnne ya. I dey tell you, oge a Nnamdi Azikiwe, Dr. Nnamdi Azikiwe Wele of Onitsha, oge ọ batara Nigeria the first time, ọkwa ịma na o so wee ọ formụrụ his own political party. Ịdị aware now, as a learned man, ọ bụ as a learned man, ọ bụ ọkwa onwe ọ nọ na press, onwe newspaper company. Jụọ onwe ya, ebee ka ọ rụrụ the newspaper? Ebee ka the newspaper dị? Ghana, not here. So ụmụazị be anyị kwesịrị ime employ, enweta the employment. He's only after nyanwa, not after affair ndị Igbo. Kpatalụ many people ji wee na-question onye ọbụkwa onye Igbo. Ife ọ bụ Great Zik of Africa. Kedu echichi echisiri ya n'ala Igbo? Kedụ bụ Owele of Onitsha? Obodo dị iche iche na-akpọ mmadụ chie nye echichi, akpọ nke chie nye echichi, akpọ ya ebe chie nye echichi. Kedu afọ echichi ya gasị? Onye ahụ kee ka ya na ndị Igbo dị? Ịma na Ojukwu nọ closer to ndị Igbo karịa ya nwa. Ịdị aware na ife nji agwa gị abụ that na in terms of exposure, o nwere ebe anyị kwesịrị iji ya. Ndị anyị nwa bụzi ndị mmadụ etake advantage of na nwanne anyị nwe this exposure, nwanne anyị alụọ with us, lụọ with us. Ịgbakwara na presence Ojukwu na Cote d'Ivoire alone, maka presence ya nyere ndị be anyị ọrụ na Cote d'Ivoire, nye ndị be anyị shelter, ndị be anyị nwetacha businesses, etisi ndị be anyị na some key positions oge ọ nọ ebe a. So Maazị Nnamdi Kanu, for example, ọ bụrụ na ọ merọ ife Biafran struggle, Nnamdi anya abụkwa a failure, because e enwerịrị one way or the other o si wee na-emenyelụ ndị Igbo. Ọ dị fa ka anyị na-ene anya, which na Nnamdi Kanu bụ nọ na outside, let's say nọ na UK na wax, bụ na ọ wee practicing lawyer, for example, o nwere ike nwee chamber. Ndị be anyị bịasị gosi ya law dị a esi from his chamber pick it up. Yes, so today na problem Okwuluora nwe oge o mee travel, asị nke emekwa nke eme ka onye na-asị ọga Nigeria can't work. Kedu ebe na work for the moment? Show me that country that is working. Nigeria can't work. Gosi m the one that is working. Ife a bụ an utterance from somebody na-adịrị exposed. Illiteracy bụ our major problem. Work as how now that we cannot survive? There are so many other countries that are still struggling. So ọ bụgodu na struggle, we can still survive there no matter what. Otu a nọ today na Nigeria, enwere ndị nọ abroad nka mma. A lot of them pụrụ apụ. Oh, a lot of them nka mma godu for today. O nwere benefit dị na Nigeria na-adịrị ebe niile. Ihe na-agba na you can never work, at least o nwere ndị nwe peace of mind ya. Nke nwa nọgodo abroad sef, you don't have peace of mind. Nigeria na etu ọ dị na yiriri erighị, nobody knows. Ọ ebe ịkụ asịrị wee mara m na-aga kịta, adị m atụ ụjọ immigration ga-asị m na nke a sịrọ m akwụkwọ m ga-eme expire, bill nke a njem n'iru wee ọ dịbe adịrọ. Even ebe ya na-akwụ ụgwọ na ebe a one year, isi ọwa awa ahụ once ije were nwaanyị plan ba life. Mana ebe ni ee ije okorobịa na-alahụ n'ilo n'obodo ahụ esi na-arụ ọrụ o. Mana many guys na ebe a na-alahụ n'ilo. Why ha jiri obodo oyibo ji wee dị poor? Ọkwa ijiri obodo oyibo ka ịkpata ego because na ego dị there. Why then are you poor there? The same way this Nigeria, many guys nọ n'elu ego. Ịbata ihe ya, simenti na-azụ gwogwo Dangote trailer, ihe agụta ni trailer ya na-abata east ọnụ every day. A na-ebu mmanụ petrol na-ebubata ya n'ala Igbo, na-ekesi ya filling stations a dị busy na this country. A na-agụ akwụkwọ na graduate steady, the country na-alụ ọrụ, ọ na-aga. I am telling you, o nwere etu esi debe Nigeria ka ọ dị anyị mma. Ije na America, people are struggling, people are struggling. Ebe ọ bụla ejire, people are still struggling because ka onye ra ka isi na-awụ ya. Onwe country ga-eje taa pakịrị ego na lie. Onwe ebe ọ dị izi, onwe ebe ọ dị izi. E nwere nwa aja ihe ego ị ga-ejide ebe irijuo ezigbo afọ, afọ a na-ekwu ife oli iwe na-echekwa ihe gị na ije ga-eje na. What to you na-eme? The country can never work. It's working. When it's not working for you, that means it doesn't mean that ọ na-work onye ọzọ. It works for people. Oh, ife itinye ka ị ga-ewelụ. You don't sow laziness na-eme expect ka iwe nka. Look at the kind of people na complain about your republic. Is this the kind of people you want to lead you? What do they know? Ndị na-enwere common exposure na-akwụgharị n'ime ọhịa, from bush to bush. Ihe ọ na-agwa gị na be ha bụ ime ọhịa, ime ọhịa, ime ọhịa. Such a person bụ ya bụ etie mkpu ọpụta ịma na onye ahụ nwere ka o si eche echiche. He is not thinking well. Believe or not, government made that he is not going anywhere. But why so many people na-eme ọfụma? Go to any village, ị ga-afụsi ụlọ enu there. So where did they get that money from? If they can make it, why not you? You na complain all the time. When Charlie be good, eh? Yes, since you want to make this personal, I will keep telling you because there were a lot of guys like you, things like you. Us insecurities in Igbo land and all Nigeria. Onye butere insecurity a? Onye butere the insecurity? Onye Fulani butere insecurity? Isi adịrọghị mma. You no get sense. Insecurity a bụ nke ụmụnne gị debere ya. Don't bring government into it. Ọ bụ na ị nwere love, mmadụ na onwe ihe ị na-eme, ọrụ dịghị mkpa. So otu ala bụ chifo na otu mmadụ awụọ ahụ jebe na shop ya, eh? Gọọmenti ya abịazi sị gị ga-ejezi na nga eji aka kwụọ gị ụgwọ ka ije je mere ihe dị ona nke bịa join no security, ị kwụsịzi ahịa ị na-azụ ọ because they dị jobless, you dị very hopeless ya ka eji wee were that kind of job wee tempt gị. You were not busy like other people. Ọ bụrụ na ị dị busy, na ị nwere ihe ị na-eme, dị busy na-agba mbọ ihe eje eme nkọgheri, hapụrụ nkwugheri a unu na-ekwugheri. Insecurity dị n'ala Igbo is caused by your brothers, your lazy brothers who doesn't want to work. They want to reap where they didn't sow. Yes, life is not like that. You ga-agalili through the due process of life. Okay, somebody is saying, oh no, if it's not Yahoo boys, if it's not Yahoo boys and fraud and then and politicians funding different vices, you will know how much suffering Nigerians are going through, how much suffering Nigerians are going through. Show me that country where people are not going through sufferings. Show me that country. In every country you go, you will still see people who are suffering. Even if they take you from here to United States, you will still remain poor because you have that poor mentality. You will never make it. Politicians funding what? Who are they funding? Your brother. If you are busy doing something, you wouldn't have collected that money. So they are fueling that vices because of your laziness. They're taking advantage of your vulnerability. They know you are not thinking well. All the farmlands we have, what happened to them? Why can't you go to farm? You have a farm. All of you will come together and have a meeting how to protect your farms. Our ancestors have their own way of protecting their farms against enemies, against intruders. Yes, there can be a community watch. You can hire security. Chiefogo. Yes, enwere security companies, you can hire them. Unu na-akwụfụ ụgwọ na-abụrọ nke AVS nke gọọmenti. Enwere private security. Ha nọrọ na that farm, ọnwa gwụ na agụta ego ha nye ha, mana ga na-agba ha ele nwaanyị ga-eji akwụ ha ego na eghe. That's why ụfọdụ na-eje kpọrọ ndị Aguleri. Na-ege ntị ọfụma. O nwere obodo na-ebe ha jee Aguleri, jee pick guys ka ha cheelụ ha nche ka ọ na-ịnụba ya before. E nwere ya na a na hayata private security. Time lukwa efe awa ka ebe na-akọ ọsị insecurity. Ngwa, gọọmenti afọ ama ha bịa bụ inu m egbe ka efusi ụmụ ọgbọ m nọ na Agụ Na-eche Mba, ifu ọgbọ m nọ na Agụ, ka efu ọgbọ m nọ n'Udogachi. Ọ ndị agha ka m ya ebu egbe ha nwa ka iwe ka ewe. Onye ọbụla efuru na complain na-akọ akọ Biafra is a lazy man. Na-ene ha ncha niile, most of them are not thinking well. Hapụkwa ego, hapụkwa ego. O nwere ndị ji ego, mana ine ha anya, ma na ndị a bụ juu. Ọ bụrụ smartness ka eji akpata ego, sometimes ụfọdụ bụ luck. So o nwere ndị a na-akpọ money miss road. Ị na-efu na money miss road. So those kind of people, ị nwere ike efu ha ka ha nọ na-eme blue flag, blue flag. If you check bụ their IQ, a reasonable person ada akọ ụdị akụkọ a na mmarapụ ihe m na-eme, bịa blue flag, na-agba egwu, eti band, ee, anyị eberi. Gịnị ka ị mere na-eti egwu blue flag, na-agbagharị? Gịnị ka ị na-agbagharị n'obodo onye ọzọ? Bịa mee ya bụ unu ijebe n'obodo mmadụ na-ecelebrate. Ị na-ecelebrate ya na ịdịna free here. You are not free here. Ị na-ecelebrate ya there. Or awareness or etu a ka esi create awareness in a modern day like this? Awareness ya create how many years? Ha some people dị imere ebere. Gotago? But you are not living better than them. No, I'm not better than anyone, but I'm not complaining. The way I am, I am fine. Yes, I am fine. If my income is no longer enough to cater my expenses, then I have to use my brain to think of something that will give me money. Now listen, Gege or Gege just came out with God-given talent. He just blow. He's now making money and he's no longer complaining. So this wealth is what you have here. That you become rich, you become comfortable is what you have here. Some of us has great potentials, but we are not proud enough to showcase it. Some of us, we are shy, we are scared. People will laugh at us, people will mock us. Well. Then you are hiding your akara aka. Ị na-ekpesa ekpere. What it takes for you to blow is within you. So why are you hiding it? When I started broadcasting the first time, people call me names. Some says they smoke a lot, this, that. But finally, that name is there. You know that name today. Even you that is complaining and complaining and complaining, look inside of you, you find the solution. Government is not holding the so government is just there to help. So must you always seek for help? Help yourself first. Look inside of you. You will see that you are a hero. The hero is inside of you. I had a song, "There's a Hero." That heroic this thing, ọ gịnwa ga-ewepụta ya afụ na inwe potential. Then ụzọ emepe. When one door is closed, don't you know, must you wait for that door to close? We always create channels. We keep moving. We have options, we have plans. When this one is not working out, we switch on to another one. That's what life is all about. Don't wait for God to come and do this. You think that once you have Biafra today, all is well. How many countries can boast that they are okay now? Then check their history, how many years it took them to get to where they are. Look at China. You think China just woke up yesterday? They told you that by 1978 China was very poor. Then they recognized them as very poor. Think of their population. China is a great country since 18 something. They have fought many wars. They fought with British, they fought with America, they fought with a lot of people, different kingdoms in the past. Even Italy, France fought them and took some part of China. America fought, Britain fought, and today they have risen again. So if you are thinking that once you become Biafra, you will be like China, it will cost you over 100 years before you rise. Check all other countries now. Look around you. What do you have? Or illiteracy nọ n'ime ọhịa bụ your foot soldiers. So now I want to ask you, gị nwa na-claim na-ebu army 40 something years, ọ bụrụ na Biafra bụ ihe ga-enwe isi iche na aka ya recruit gị na army at your age? It's so unfortunate na ị na-eche that you can fit into the army. You can't. Moment ị finishiri secondary school ka ị na-abanye n'army. Before ị na-elu 25 years, o nwere ike ịbụrụgo captain. Ọ mgbe a ka ị ga-adị active. Chukwuemeka Odumegwu Ojukwu, ọ dị arọ one wee bụrụ governor? Ọ dị arọ one wee chụba Biafra? Gowon, ọ dị arọ one wee chịba Naijiria? Efukwara ndị a nke a nke ọkpara m nke ebido dị ku ebido Nzọọgwụ. Nzọọgwụ dị arọ one? Ọgwụ 27 years ka ọ gị check si their ages na bịa ka nke nwa bụ onye na-achụ 50 years na-eclaim na-ebu army. Ọ bụrụ na country ya arụ ọrụ, ị kwesịrị ịgba n'ife edigo anya na-ene gị anya retirement. Yes, ka ị shift onye zuo ike, because ama you can't think well again. Nenegodo iru ndị a, negodo their statements, check them. Acceptable age n'office ọbụla, ị ga-eruri 25 years. And I believe as a fresher, onye si na school pụta ọfụ, ọ dị vibrant, sense ya ka na-epick, ọ ya enwenwu time na-eme research, onwebu ife na a block si mind ya na ọ dị absent minded. No, ihe niile dị intact, ife niile akụziri ya dị ya. Abịa na drill, ọ dị oke ihe ọbụla emere ya, ọ dị small time ya, ọ nọ na prime ya. Ọ fanwa ọ bụrụ gị nwe ike gwugoro ise na anwụrụ gbaa nke ọgbụgba, igburu mmadụ, ịṅụrụ kaikai, ịghụọ n'aka n'ike, buru ochu dị iche iche na-abịa ka ị na-abịa. Gị nwa bụ onye ga-enye anyị Biafra taa. Musa Biafra ya sị frabia ije ebe ndị a nọ na-ekpo ha na-ekogharị flag, na-ekogharị flag, na-ene ha flag ya. Ya mere gị na ịkpatabe ego n'elu. Buhari achịrị gị achị, igwekwara sense egodu. Buhari ahụ ọfọrọ ya, onye bụ ibu a n'anya igbu ya, o si n'ụlọ ọgwụ nke ama ndị Biafra enwe sense maka chi. Nenegodu ewe president, nenegodu ya, onye ahụ na-adịrọ n'afọrọ ụzọ idibizi na-akọ akụkọ ntị ya. Nwoke dị ya ne ọgwọ nwụọrọ ka adaghị again. Ije na ebe ndị Biafra nọ, ọ ga-abụ daghị again, ọ ga-anwụ ọrụ n'ụlọ ka ntị ya zuke n'ike. Azịrị akpọpụrụ ya ntị ya, azịrị akpọpụrụ ya. Ah. Nwanne m, no, the thing bụ na anyị need ka anyị na-reason. We need to reason. Afọ anyị ebutego ọnwụ n'ala Igbo, waste time ndị mmadụ, tinye many families na ibe akwa, sorrows all the time. Young youths a na-ada, a na-atụkwa ụmụ nwaanyị nga, render ụmụ nwaanyị useless. Onye di ya nwụrụ na nga, gịnị ka ị chọrọ ka o mee? Onye ọya nwoke tọrọ na nga, gịnị ka ị chọrọ ka o mee? Ọgbaba akwụna. So the thing mebiri many things. The best thing ị ga-eme na abụ to dust yourself up, jee gbaba mbọ, fix yourself somewhere, chọba ka ị esi ya ebeat this system. Ọ ebeat tenwo system a ịbanye. The system was designed to render you poor. The system was designed ka e nwee ịhapụ ije anywhere. Mana as a wise man, ị ga-ama na ọ mmadụ setịrị that thing. So even you, with that little chance ị nwere, ị ga-eluzu nwe ya. Ị na-eluzu ya, na-eluzu ya, na-eluzu ya, na-eluzu ya. Ka ị na-eluzu ya, ka ị na-asprout. Ị na-eluzu ya, na-asprout. Before you know it, you blossom. Metago. So mmadụ kwesịrị ị na-eyuzu brain ya na this century anyị nọ n'ime ya. Anyị anọzi ya na 19th century? Mba, ya anọzi, agafee na side ahụ. Ị ka na-anụzi, ị ka na-afụzi ya. Asị na ya bụ nwa ahụ ịghọta, ị ka na-afụ ụdị ya ma anọkata epulu elu gị ofu sound, ofu onye ịfụsịa ndị isi skirt buru efere agbanyere ọbara. Bring your sacrifice. Ọ ga-ada emezi ụdị ya, agafego level a, ada emezi ụdị ya. Ya na-ekwu okwu ya bụ gee Baba Res, ọ na-agwa ụdị kuntus ọ ga generation a na anọ na another dimension. Agbachigazi na ya aka azụ. Men kwesịrị ime ihe n'ala Igbo, unu achụfusie ha, chụfusie ha with nkwugheri. Ruo taa, inweta nwa Biafra, you don't want us to hear word. Unu egbukpọchara n'onwe unu fu Biafra nwe unu na-achụ. Unu ewuri ilo na asị dị unu n'ahụ, akpọmasị, iwe, ọnụma, enweghị understanding, no love. Onye mụ na-achụgharị bịa ihe unu gburu egbu, those key men unu nwecha, unu egbucha na ha. A na-akpọsị afa, na-akpọ afa, na-akpọ afa. Na-etu egwusi akpọ afa ndị unu gburu egbu, kpọọ unu Fulani half unu gbugburu, ndị ahụ unu ji ebu propaganda. One ka unu gbutegoro? Akpọ afọ onye a, Benjamin nke a egburu ya, Netan nke a egburu ya, ee, maazị nke a na egburu ya, ee, egburu ya. Onye a gburu, agụba nke onye a gụrụ, gụcha abanye nke onye a gburu, a na-agụ, akpọkwa afọ ofu onye: general, major general, brigadier general. Onwekwa nke jiri army school academy, ụkwụ ha gbadị ya. Ha nche abụsị general, ee, ha nche niile ebusi general. Nedu ndị a ga-abịa efere anyị, ndị a ga-efere anyị F13 kọ ọ ya ụdị. This boy jee buru F29 ka ọ gịnị, jee kpọgbukọ onwe ya nya. N'elu ndị anyị na-akpọ ndị army anyị, a na-ekwu ya, ndị IPOB, unu aghakwari onwe unu ugwu na nwekwa osisi. Anyị na-ekwukwu ya, akpọkwa IPOB afọ, mana ha na-akparị onwe ha. Ọkwa Biafra ka anyị na-ekwu, ha akparịbakwa onwe ha. Ọkwa ife a na-ese mụ na unu, mmadụ na-ekwu okwu akpọrọ gị afọ izu ike olesi, mana ọnụ na-eme ya keyo. Ihe niile a na-ekwu, onwe kpọrọ gị afa, a na-agwa gị na ihe a bụ ihe ndị propaganda ndị a debere to render the region useless, ka afọ na ya move ahead. Ọ dịkwa ka dịtị na ọ ga-adajụ, ebupụta ya. Ọ dịkwa ka ọ ga-adajụ, ndị ọzọ apụta. Ị na-ajụ onwe gị, onye anụnwa na-ebupụta onwe ya like this, gị mere na-emeba ya arrest, ka emebe na-emeba ya arrest. Otu a ka esi aplant the thing from time to time. Mgbe ọbụla n'Igbo ga-adị mma, aplant ya this nonsense of Biafra. Onye ọbụla amapụtakwa Biafra, egbubekwa ha, na-egbu ha, na-egbu ha, emegidekwa ya bụ insecurity a. Obodo adịkwa nachighị azụ, amụọ ụfọdụ ụlọ ndị mmadụ ọkụ, gbusisie ụfọdụ ndị egbu, communities adị desolate. You cannot think, kedu ihe anyị na-egain na this thing? Kedu ihe anyị na-egain na ihe a? How many houses ka kwụ ọtọ na agbaa na many houses ọkụ, egbuo na prominent men, gbuo those strong men, gbuo youths, chụfusie ụfọdụ girls a na-akwụgharị na street? Kedu ihe anyị ga-eme? Think like a normal human being. Ị na-akọgheri. Army ha bụ terrorist, mana nke nwa army nke gị a nọ n'ime ọhịa na-ekuru ndị mmadụ abụọ terrorist. Ọkwa ya ị chọrọ ịgwa ụmụ ụwa na just tag ya ga terrorist, mana ege your voice note, eh? Ege your voice note, afụ confession ị na-eme mmadụ onye igbugoro. A terrorist bụ onye na-egbu mmadụ ọhịa. Esi na ịbụ agha, mana iji ọnụ gị akwuo n'igbo na ndị mmadụ na wato yi o akpọọ gị bịa gbaa ndụ, ije gbaa ịgbara ndụ nọ business. Gịnị ka unu ya na-emezi? Kedu ihe ịgbara ndụ ahụ? Onye ọbụla n'obodo ama na-ekweta n'ihe. Gịnị bụ ihe ahụ i kwuru? Gụọla ihe anyị kwụsịrị ya na ma ya ekweta abụọ ya ka ya eji ya egbu m. Iwu abụọ na m ekweta. Gekwanụ ntị o. Onye ije na Amerịka, o nwee ndị agụụ na-agụ. Ije na Amerịka, o nwee ndị na-eje na iru supermarket jee kwuru onwe onye gochiri ya na-apụta, ọ bụrụ coins, ọ tụgharị ya n'efere, o buru efere ka ndị na-eme babịa na ọ dị na Amerịka ka ndị eji kpọba Amerịka nọ number 1. Ije efe ụmụazị ụmụnne m na agụ bụsị beggars ebe ahụ ka a yọta ihe ha ya eri onwe nke ọ ya akpa afichi debe somewhere. Ayịyọ ka ha na-ayọ chijie n'anyasị na New York ahụ. Ịma ije n'abalị, o nwere ndị na-alahụsi n'ilo. Ọnụnwa bụ ndị na-eme ihe Rome, ndị ụka, ndị Katọlik. Iruo na Rome ya, ije n'Italy, ịfụsị ụmụazị be anyị na-enweghị ebe ha na-alahụ n'abalị. Ha alahụ na park. Akpa ha bu n'azụ bụ ebe a ka akwa ya dị, ebe a ka toothbrush ya dị. Ị na-anụ ihe m na-ekwu? Chijie n'anyasị, ọ lahụ ụla chifo n'ilo, chifokwa n'otu ọfụrụ okechirikwa onwe ya, oje ebe ọ ya ahụ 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 ọpụba n'obodo oyibo be ndị ahụ anyị na-ekwu okwu ya and so many other countries. South Africa na iji efu ndị be anyị na-afrọdụ ego eji akwụ kwụọ gị n'ilo ka ha na-alahụ. Ụfọdụ bụ efu o nwere ebe a na-asị a na-akwụ 50 rand ma ọ na 70 rand ka a na-akwụ, o jee kwụọ ya, lahụ di ya, chifokwa ọghụghọ ahụ, mapụtakwa na street na-achụkwa ego. Ijuo onwe gị, ọkwa onye a nọ na onye a onye ochie, onye nọgoro 15 years n'obodo ka m na-agwa gị na enwere ebe ọ na-alahụ, mana o nwere nwa si gbagota 3 years o ji gbagota, o goro na moto na-anya moto, biri two bedroom flat, chọọ nwata ukwu ya gbagota, debe ya n'ụlọ ya na ya na-emere ihe ha. Ọ na ego a na-abịa. Ụba si na chi, ụba si na chi. A sị onye akpataghị akụ nye akpata ụdụgbụ afọ ya. Ghọta dị inu Pericoma egoro ya n'egwu, dike akpata akụ, ọ kpata ụdụgbụ afọ ya. Ọ bụrụ na ịkpata akụ nya na-erijugodo afọ, mana some of us eriju nwa afọ na abroad, mana many Nigeria na be anyị a na-eriju afọ. Ha kọrị akpụ, kọnye ji. Ị na-ekwu nke nọ n'ime kọgodu na ọbụbọ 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 inwe mbụbọ nke onye godu na mbụbọ gị ahụ space adịghị. Jee goro akpa Dangote simenti, igorie, gbaa ya aja manure, iso isie ya ji na ọ na-eru ji akpa idọ ya ogologo, ị ya adọtanwu ya 500. Ya bụrụ na ị nwere nri n'ụlọ, yes. Ọ bụrụ na afịa obodo unu eje chọọ ofu akụkụ kọ na kọpịrị na mgbe mbụ na ya afụ ndị na-akwa akpụ ụkwụ, ụfọdụ ụba akpa ka a na wefu ebe nwoke na-eme nwaanyị perming na-anara ego, ndị na-akpụ isi, many many things ndị mmadụ anyị na-eme na buy before. Mgbe anyị nwere value for our home, we were making money and we are comfortable. Ndị papa anyị zụchara anyị na school, today ebe ka ha nọ? Ọ bụ na village a ka ha nọ. Are they not in the village? Some women bụ akara akafa na-akwọ wee zụọ ụmụ ha niile na university, ka ọ na-efubeghị esi na university pụta kịta, jekwube mmụ ya with akwa NYSC, jee ebe a makụsị ya mmụ ya, si ụwa niile na nwaanyị a mere ihe ọ bụ today. If a woman can train her daughter through ile akara, imagine what a man can achieve ma ọ nọrọkwa na village gbado anya. Ọ nọrọ na village, ihe ka ụmụ abụ ide piom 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 bụ ụmụ agadi nwaanyị na-alasị na-alaghị eri, ị na-aka nka ụsụ eneghị anyị si na mmadụ pụọ. A young man of 40 something na-enye ya anya, ọ dị ka agadi 60. Ụfọdụ ka ọ ya bụ efu nna ha sef akakwu ha dị young. Ọha nwa bụ ndị bu Biafra n'isi. Never do wells, failures. Chena mmadụ mere ọhọ, mmadụ mere gị. Just that i position onwe gị ọfụma, i chetaba ọfụma what to do. Sometimes you need to swallow your ego. It doesn't matter. Na village ka ị ga-epick up wee pụọ. One, ị ga na-eme expenses much na village. O nwere ndị na-abụ na osi ike, they go back, o je recoup. Ihe a bụ land of his birth, ihe a home ya. He doesn't have another place. So if ije na-agba attach, ọ bịagodo ebe a, chee echiche ọfụma: where do I start from? A na-ele gas ele kịta, na-ada akpazi nkụ, ada eyuzi kerosene, all gas. You can still find a way na ada ebuo ịtọ meke ego, emepe gas plant, ndị mmadụ egorobe gas from you. Ị na-achọ business ị ga-eji 20 million wee mee, mana ị ga-emepenwu gas plant ya n'ụlọ. Eche nọ na village ya na village ya ọ inwe pride ya ka ị ga-eji chịkọrọ nke ị nwere enwe, lekwu ana ofu ana fọlụ ime travel ịtọrọ di ya, ya biri ifele ịnata na na-eme gị kọsị, mana o nwezi ihe fọlụ ya. Onye ka ị na-eblame? Ka the gọọmenti na-efavor before pụọ nke ahụ ijekwuru ebe ahụ? Why na nke ahụ efavor ahụ? That's why you know that na ihe na-agbagharị, ọ bụrụ Biafra mere gị na ide eriju afọ, ọ maka na ide eche echiche ọfụma na ọnya mere gị ya na onwe ihe dị n'ala Igbo. Enwe seaport, ị na-atụ ahịa ijite nkobo. Ndị a na-eje China na-ekechi container, o nwere onye n'ime ya efuru na complain? One na complain? Ndị a ji ego na-atụbatụ ngwa. Ị na-eme seaport, seaport, o nwere jikọrọ gị na seaport? Ihe na-ekwu okwu ọnụ ose bụ na ọ bụrụ na ọ jike esi na ose bụ ndị batara gị na-akọgheri akọgheri. Iji efe ụmụ nwaanyị na-akọ rice taa Abakaliki, ị na-akpụ ya Abakaliki, mụrụ o duru gị baa na farm ya, iwere azụ daa onye ahụ ị na-akpọ Abakaliki. Ije na farm fụ ebe ọ kọrọ rice, ya na nwunye ya na ụmụ ya, itibe mkpu. Eh? You ghọtago? If you want to make money, you plan yourself well. If you want to make money, you plan yourself well. Na kịta opportunity dị. O nwere ebe m nọ na Agọ na New Heaven, ee, ka ebe a na-akpọ ya, yes, New Heaven. O nwere ebe a na-akpọ New Heaven, ma na-emechi another place na Agọ ka ọ dị. O wee bụ na I went there to drink with my friend. Nna, ka ịfụkwa ahụ, two guys set sia nke a, set ya laptop, set ya laptop, so fanwa a connect go the thing. Ọ bụrụ na mmadụ abụọ abụ DJ kefa si akụ entertainment DJ. Ha bịa oge a na-aṅụ mmanya, na-aṅụ mmanya, ha eme ụkamụka to draw your attention. Onye nke a type omeva ọkụ egwu nke ya, egwu aha na-akụ yotego nwere ike na-anụ ide peni mi o ga-aga otu egwu ahụ otu ya kpọlite mmụọ ụfọdụ. Before ị na-emekwa ka nna ka enjoy ya dị egwu, onye nke anụnwa ebịakwa otu ikwe nke tii nke ya hịọzi ya na-anụzi bụ o nwere ike ọkụere. They say they want to give us gbege, ichetakwa nke anyị si mba. Onye nke izi anwa gbapụ na je ti ya, I say they don kill yo yo ee, isi mba na this boy egbuo na mix nke ya bụzi ya ha ya rere enyi. Onye nke akụere gị flavor kparakpatamkpam kpamkpam kparakpatamkpam ọchara papa okwu nwa baby. Efuzi ụmụ nwaanyị were nwaanyị na dị egwu a na-aba competition nya onye a na-stage. Anyị nọ ebe ahụ, the place adị divided into two. Onye ekpo fans, onye ekpo fans, ịghọtago? Ha were ya na-agbali ego. Anyị mana ndị Igbo, onye nwoke ọbụla, onye Igbo na-aṅụ mmanya, obi efo ya, o nwere ike iwepụta the last money o ji wụọ ya. A na-etu onye a, na-etu onye a nna, ebe niile agbaka. Ọ dịzie ka Man U, Chelsea, ka amazịa ha nwa dị busy na scratch na scratch. Under 30 minutes, ebe niile na-enwu ọkụ. Ịgbalụ nke inwe wepụta efu na Naijiria nwee talent. Check anụ egwu niile anyị na-enjoy na Naijiria, ọ Naijiria ka a na-akụ ya. Ndị a kụrụ egwu ejere ha abroad, ọkwa Nigerian made, the same country ahụ ị na-ebe akwa. Ọkwa ife o wepụtara ka egolu. Bring out what you have. That's the only thing that can make a way for you. The gift of a man makes a way for him. Ọ nọdụrọ na Bible. Those boys enenecha na fụ that the only way ha ga-esi wee break kwa through bụkwa through this way. Ha etinye something dị unique, ha finish. Ị ga-like sef ka ndị abịa na your. Ị ga-ala ka ha bịa na your bar, because ha bịagodu na bar, ha bịaba kịta, eti poster na ha ga-akụ na bar dị ebe dị ona, onye ọbụla ga-ala ka ịnọ dị ya. Ọ bụ ebe ihe eje ịṅụ nkwụ, a na-akụrụ gị egwu dị boring, maka egwu na nkwụ na-agakọ. Ọ bụ na ị gafego level anọ anyị nakpuo, mana anyị nwa bụ ka nnu alaba alaba, anyị nwa ka na-akụ akụ. Ana m agwa gị, so ifu na DJ nọ nke ahụ ọ pụrụ n'abalị na ha nwere ike ịgbaracha 500,000. Ọ bụ na ha gbara 500,000 on Saturday, pụta on Sunday gbara 200 or 700. Ụbọchị Chukwu agọzie ha, nwere ike na week agbara 1 million each. O ị na-emo nte o ji 4 million, ị nọrọ na-ebe akwa, ị na-ebe ebe onye a na-agwa gị na gị were nwayọ, ghọtago, na gị wee nwayọ gị emebiri na this thing. Otu o si enjoy echi efu ya na Kaduna, maka ndị Igbo nọkwa di ya, ndị ọcha nọ na Kaduna, ego dị na Kaduna, enwe BB companies dị na Kaduna. O jee ebe ahụ gbara ego ya, si ebe a alịbanye Abuja. O nwere onye na-anị ya passport and o nwee eji aka to display his talent. Display your talent. Ndị Hausa na-agbakwu dị egwu na like ya. You can find yourself anywhere. Ọ bụrụ na Ogun State ka ị bata, you entertain, you no send anybody. Ime ihe mkpụrụ ego gị na-ana. You can survive in this country, make ego. Ị na-achọzi gwa nna ya enwezi millionaires n'ala Igbo echi? Ị na-agwa na onwezi onye nọ n'ala Igbo ga-abụ millionaire again because the country is not working? You are lying. The thing bụ na run go out of ideas ya ka iji wee need a proper education. You need to go back to school. Yes, you need to go back. Then onye na-eme anyị address na nke English ya dị. Yeah? Onye ọ dị ka ọ dị smart to lead ya, bidogodu na WhatsApp group ka anyị fụ ihe o menwuru. Kpọgodu WhatsApp group, tinye ndị mmadụ ka mmadụ na-abụ na ịtọbịa sị na ha benefitri na this WhatsApp, na since ọ batara this group na ime nwuru ya egbe ọbụla ga-eburu egbe a na-akọ ụdị akụkọ a na-edisturb the peace of the community. Ụmụazị na-eto eto a na-enele ụlọ anya. How would that community grow? Ha na-enele ụlọ anya, ụmụ life ha na-ebi na na-adrag ha into nonsense. Ha ji eburu egbe, ha na-eche nche ka ihe dị n'obodo ụlọ ahụ na-eche unu ji ekpọta ha, ka resources unu nwụrụ kwesịrị ime ọhịa ihe ahụ chiri akpa gị si ebe ahụ pụọ, jee bara onwe gị. Ị ga-eje mba ọzọ abịa na be gị, ọ ka esi eme. Ị ga-eje ọrụ oyibo, ị ga-eje ịchụ nta be ndị ọzọ, ndị onwe ndị ya achụtakwa nta na be gị. Even if English is not our language, but you are writing in English, o nwere ife bụ that imele enu emele ana, you can't fight it. We are not the only people na-asụ English. English anyị kwuru aka to connect us. Yes, o nyere aka. Ọ bụrụ na etinye this English, we anyị nwa advance nwe our own, anyị ama advance nwu nke anyị, because anyị dị too, anyị na like ihe anyị iche etu a. We no dey open up. Ana Igbo ị na-ene anya, ọ dị ready ilesi onye Hausa ana, adị ready ilesi onye Yoruba ana. O si ike onye Yoruba bịa ebe a ilesi ya ana, ihe ekwe, you no go gree ka onye Igbo. All very few people ga-elesi ana. Ijekwa n'obodo onwe ka esi afụ ha, inwe anwasị ha bịa were ebe a rụọ mosque, akpọ sabo, mana ụmụnne gị nọ na be ha rụsịa ụlọ ụka, rụsịa company, grosia na dia, you no dey consider am. Anyị ma ebe anyị si pụta, mụrụ ụdị mmadụ anyị bụ. Anyị nwe serious problem. Daalụ ndị follow line today, thank you. Maybe you are joining us for the very first time. One problem anyị nwere bụ that we like telling the truth without ịbịa tụọ ọnya mmanụ. Ọ na-adị raw here. Ife a ngwa n'abalị a bụ the gospel truth. The best thing and the way forward bụ onye ọbụla ịnachighị ya back, jụọ onwe ya ajụjụ, find a way out of this mess without blaming anybody. Always give thanks for the life you have. The greatest thing chimelụ bụ na my father na my mother kọgidere akụkọ ha mụ ya kọgidere wee mụta m. From the day I was born, I don't care ma o nwere nke ha nyere, mana nke ha nye ha emegoro. The greatest thing ha ga-eme by iwepụta m here ka m bịa fulfill all my potential. I am here already. It doesn't matter ma ha nyere ma ha nyere m, I owe them a lot. Ha bụ the vessel m use wee bịa here to achieve myself, achieve my life. I'm a happy person and I dey happy na ọhafa nwa kpọbata m ebe a. I see some people grumbling, na-ewe iwe, their father enweghị o nyere ha, this, that. So ndị na-enwekwanụ father nkọ. Ịbịago bụ na ịbịago. Learn how to stand on your own. With or without anybody, you survive. O nwere ndị mamafa nwụ tụ apụfa n'ilo jewalụva dị ndụ today. Nwee ndị atụ ụta na toilet, ụfọdụ n'ime gutter. Ahụcha ha, akpọrọ ha. They never chose who will take care of them. They know they will survive in one way or the other. That's why na-atụnyere ya di ya, he refused to die. Ọ ma na ya ga-survive. Ọ bụ ịzọ chet ya, ọ na-apawa na-azọ chet bụrụsịa. Today some of them bụ lawyers. Fanwa train onwe fa na school. Nobody paid school fees for them. A lot of them nọ na this program can tell you that they sponsor their education outside their parents. Some enwe uncle nke fa ji enwe aunt. You can survive. Forget these whole things. I survived. I came from a poor background. I survived it. So how much more nke myself nwere ndị ga-enyenwu nka na aka akụkọ na-ewepụ this bad government n'ike elu. Take advantage of the situation, climb. O nwere ndị climb ya. You can climb without hurting anybody. It lies inside your brain. O nwere ife iji wee bịa, and that thing ka ị rapụrụ ihe mbọsị ị na-abịa iji ya nọ ya ahụ ịka na obi gị na-ebịa na ị ga-survive with that thing. Ịbịazie today, neglect ya anya, na-edependizi na ihe dị n'isi onye ọzọ. Onye ọbụla bịa with nke ya ahụ kraghị obi iji wee bịa here, survive what today. Why is it ka ị na-emezi ya na frustrate ya? Then think well. Ị afụrịrị way, think ya ọfụma. Ibido ha na this blame game, edizie lazy. Ibido ha na ya, believe o nọọ ihe a mere iji wee nọrọ n'ọnọdụ a etu a ka ọ ga-adịzi. Nghọtago? So you better not think it. Don't think it. With or without anybody, you can survive. If this government helps you through, you nwere chances to survive in Ghana where nobody knows you. You can survive in Togo. You can survive in Benin Republic. You can survive in Cameroon. You can survive in anywhere, because ijekwa na those countries, ị ga-afụ na unu enu dịcha ebe a, fụkwa na enwere poor people there. It means that anybody can survive anywhere. You can still attest that na ọ bụrụ na anyị dị 10 ba ime ọfịa kịta na anyị ji igbu nkụ, ị ga-afụ na onwere onye ga-ebute a bigger one. Ị nwere ike ị na-achọ nke ị ga-ekwu, mụrụ onwe ya na-achụ ya n'ogwe. O nwere ga-eje dị ogbugbo osisi, gbutuo dị osisi, buru ya. Ma nke nwe achọ igbutu, ị na-achọ ebe avụnụ o nwere bụ na ndị kịrịkịrị nke ọ na-achọ choices. Mana the end of the day, enweriri onye ka. Somebody must come tops. Ọ ka akara aka dị. Mmadụ na-achọ onye ị na-achọ onye ị ga-eblame. Ụmụ onye mere ibi ya efu by poor man, mana papa ya dị rich. Nke anụ nwee ke akụlụ ịga enwere m ụdị nna wee na complain nna gị ji ego nke na ikwuru okwu moto, ego enwe ogwu moto. Ị nwere rich man na, but look at him, uwe zuru oke. Nke ahụ esokwu wee na-asị na gọọmenti Naijiria, ọ gọọmenti Naijiria mekwuru nke ahụ n'ọrụ wee nọrọ n'ọnọdụ ọnọ. Ọ Nigerian evil gọọmenti ga terrorist army ha na ndị onye mekwara onye nke a ji dị ona. The same way ka esi nwuo ha scattered everywhere. Some of them join nọrọ n'ime ọhịa today, sị na a na-achọ Biafra. Biafra, ọ Biafra mere gị ji dị ona? Ọ Biafra debere gị etu ị nọ? Ọ bụ egwu ka ị gụrụ? Ọ bụ ọgbụgba ka ị gbara? Efu ndị na-agba egwu a ndị ụmụazị Enugu na a na-akụ egwu ogene display nkịtị ọ ga-eme nna ị ga-adị mgbe ọ na-abụ mbụrụ di ya n'aka na-ene nna nnọrọ ebe ọ na-akpata ya na-awụ m nke ụmụazị ya si eme, which na ndị mmadụ a na-efollowkwu ya na-enweta ego. Emegidekwuru burukwuzie the world bụ iri ya na phone gị ka ị survive war by force na that world ebutere ya bunye gị ya n'aka. You are carrying billions of dollars n'aka, ma ị marọ opportunity anyị na-achọ since nọziri n'aka, ebutere gị ya n'ụkwụ. Still esi na ike atọ na-eyuzu 33 Nokia touch ka ya na-eyuzu, and ebe ị ga-eyuzu ya bụ n'ime ọhịa. Ka isi ya abụzi mmadụ again? How can you be mmadụ, eh? Nwanne, sense bụ na Chukwu nye gị ya, yuzuo ya. Chukwu kere gị ụbọchị ọ kere gị ka ọ nyere gị aka. Bụ igu dị face ị ga-ebu, bụ igu akọ na uche nye gị capacity gị. O nyere gị everything n'afọ ka echepụrụ gị. Ị na-abịa see map ahụ ị ya agba na edi route n'aka m nrapịa agbaba egwu ọzọ na mma efu ụzọ. O debegoro m ya nwa ka ọ dịziri decide ọrụ a m na-alụ, ma alụ ya legit, ka ọ lụọ Django, ka m wee beatie traffic, ka m wee mee nke a, mee nke ọzọ. O nwere nke ya agba egba oke speed, nwe accident, merụọ ahụ, iwe bidozie nna agwa ya eji wee rụọ moto a wee bụrụ speed car na-aka ebe asị na moto a na ọ na-agba oke ọsọ nọ na ndị a mmadụ ka ali survive nna ndị ọchị sef ka company a si wee rụọ ụdị moto nke ọ ga na-agbada ndị ọzọ ndị a rụrụ o nwechara accident ee na-akọgheri mmadụ nakọta ọ na-eblame, na-akọ akụkọ n'edo. Naijiria na-atọ mpio, Naijiria atọka. Ịgbakwa afọ a bụ Naijiria sef, ebe ọ bụla ịkpọrọ Biafra, Biafra dara ụda ka mmụọ bụ mmadụ ya hapụrụ onye Hausa isi adọkwago mma atụ na iditi na elu. Anyị bụ Igbo na-abụtagodu nke anyị. Anyị agbaba last na Naijiria, anyị ada agba last. Anyị na-eproduce na mba ụwa niile na-aconfirm ya. Anyị nwere professors, abakwodi governor anyị nwe. Anyị nwere professors, nwee surgeons, doctors, pharmacists, nurses, midwives. Anyị nwere ya ndị ọkwa everywhere, ndị ji si na ndị nọ si na key positions in some government of the world. Anyị anọsi dia. Ngozi Okonjo Iweala, ndị Yoruba nwere ụdị a. Gbaa afa nke ndị Yoruba, gbaa afa nke ndị Hausa. Ebe na ayịcha bụkwa iwe ayịcha isu ezinazi iji oge na. O nwere ihe anyị na-enwero nene ya nụ. The same Nigeria ka e nwere the highest panel a na set go up. Ọ bụrụ Oputa panel, Oputa panel oyenunugo ọzọ ṅọzi ya n'obu Ọkaigbo, Ọkaigbo panel, Ọkaigbo panel. Ọkaigbo bụ onye Igbo. Kedu ihe anyị na-enwero? The first senate president enwe Nigeria bụ onye ebe? Onye Igbo. The first president enwe, onye Igbo. Ah, hey. Ama ma VC UI Ibadan, ama ma ọ bụ the first one dịkwa ka onye Igbo. The first VC enwere ya, vice chancellor enwere na UI, onye Igbo. Ma UNN, etu a ka ọ dịsị ihe ama ihe Igbo menwuru. Anyị agbaa last. Iche ịma, gbago Enugu nwanne, gbago Enugu ka ị were anya agụfugodu na Enugu ọ dịgo ihe ọ kwesịrị ịdị na me dey tell you. Ka steeti ọzọ ị ga-eje fuo ife dị ka Enugu, ka anyị wepụgodu Lagos. Many many states Nigeria onwe nke fụrụ azụ Enugu anya. Etu ọbụla isi gbakọ ọnya, ma road network, ma size ya, ma infrastructure ọbụla na Enugu godu na wato yi o ka ị na-akọdo. Anyị agbaa last, ụkwụ anaghị azụ vinid ime nọkọta ejuọ nna gị ajụ £20 nke ya, kedu ihe o ji ya wee mee? Ọ bụ ị na-akpọ gọọmenti nene Obi Cubana, ọkwa nna ya so keta £20. Oo, jụọ onwe gị ajụ, agbagharịzi na agbagharị ka efugo Obi Cubana ebe o bu flag na-ekwugharị. Ọ bụ onye Igbo ibe m oku a flag nọrọ ọfụma. Nnene gị nwako flag ịnọ n'ime ọhịa, kedu ebe eso nwee oyikoro flag jee gbara jee nọrọ n'obodo onye ọzọ ka m na-abịa iso enene m afọ m ezigbo business ị na-eme si m bịa soro gị. Ọga, follow who no road o, baba, follow who no road o, my brother, follow who no road o, ah, follow who no road o. I want to you a na-ekwu okwu ndị nọ n'ọfịs na-akọ akụkọ bush mee. Ndị a nọ na bush ebe anya dị na ndị awa awa bata na bata, ndị abata na inland ebe mmadụ bi. Hey! Wahala adịgo ka ahụ nọrọ n'ime bush na nọrọ n'ebe a nọsie n'ike gbasị agwọ ya tugbu n'ebe a. Hey, nwanne m, thank you very much for the night. Ebe a ka anyị na-achọ ka anyị weta ya n'isi njedebe. Ee, ndị tinye gift, ama mafuwa. Anyway, ndị tinye gift, Chukwu gọzie gị, eh? Thank you very much. And then my wife sị m kene unu ndị niile wichili happy birthday yesterday. O kenekwa sị ka m nwekwa opportunity a kene unu for wishing us, maka onye na-ewichi ya na-ewichi nwa. Ee, so Chineke gọzie unu, ka ọ gọzikwuo aka ọlụ unu. Ịwọchi fụ na nna aga ọfọ na nna sị ya gọzie aka ọlụ unu, gosi na o nwere ihe ị na-eme n'ọhịa a ka e ga-eji gozi gị i wee bụrụ mmadụ. Ịghọtago? Chukwu gozie aka ọlụ unu, ka ụtụtụ tụtala anyị ife ọma, efife fetara anyị ife ọma, anyị si nye anyị ife ọma. Anyị jebenụ ka anyị jeta ihe ọma, anyị naba ka anyị nata ihe ọma. Anyị ga-abụ ndị iru ọma kpọrọ ụkwụ ọjọọ ama akpọ anyị, ọma ekodokwa anyị nke o ji amado anyị, nko mmụọ ya ekodo na anyị, ma nke na-eko a n'inye ududo, ma ọgbata uhie dị iche iche, ọkpọrọ mmụọ, ọkpọrọ mmadụ, ndị eje eje ana ana, amụsụ mmụọ, amụsụ mmadụ, ndị obi ọjọọ dị iche iche, ụnụ anya afụ anyị, maka na anya na ntị ada afụ. A sị m o, onye zuola anyị ivọma, ivọma zuo ya arụ, ma izuola anyị nke ọjọọ, were isi uburu ọ fụrụ anyị. Cheta ife melụ nwa ya, ife melụ nwa ya rie isi ya. Chukwu ya edebe anyị ka ihe ọjọọ hapụ ime anyị, mana onye fụchi isi kpuo ihe o metara ya, were aka ya buru. Chukwu, anyị na-ekene gị na inyere anyị ndụ, inyere anyị amamihe, nye anyị akọ, nye anyị uche. Sisọ nke a anyị ji enye gị ekene pụrụ iche n'ala, ekene ọkasị akasị. Eze bi n'igwe, anyị nye gị ekene. Daalụ, ụmụnne m niile ndị nọ ebe a n'abalị a nụrụ okwu a. O metụghị n'obi, tụsa anya video ka enye eke nya echi ya, echi ya, ka ndị ọzọ nweta ya. Ma dịka ị na-echi ya, na aka Chineke dị ike ga-adịgide n'arụ gị, ka ihe ọjọọ hapụ ime gị. Ihe ga-abụ oke nweta gị bụ ebe a gị na chi gị kpara mgbe ị na-abịa ụwa, na ọ ga-adịrị gị na mma. Ihe ọma ga-ezute gị, ọnwụ ike ama akpọ gị iru, ma ndị jere ọrụ oyibo, ma ndị nọ n'ụlọ. Anyị ga-anwụ, mana oge anyị ga-anọrọ, oge anyị ga-amụ ụmụ, zụọ ụmụ anyị, ụmụ anyị azụọ anyị, anyị eri akụ ụmụ anyị, anyị atacha afọ gbara aka naba. Ọ ka ya ka a na-akpọ ibu ọnụ nchu na mmụọ. Anyị ama eticha akị, anyị ama akwọcha akị tiere ọkụkọ akị. Ee, agwa ịkwọcha aka tiere ọkụkọ akị. Ihe akụ akụ, ihe enwe enwe, n'isi nwoke ma n'isi nwaanyị. Ngụ onye ji eko bụ ngụ ọma nye akwanarị na ya. Ihe ọma ma elụ na anyị, ezinụlọ dị iche iche, ka ife nwee na ya ebe ọchịchị gbara, ka udo dị ebe ọgba aghara dị. Onye ọbụla rie adụdụ onwe ya. Nwa gbara afọ 5 abụzi obere nwa. Dị ka anyị bịara ije, anyị makwa na anyị ga-ana. Otu anyị bịara taa, ụna ahụ ka anyị na-ana. Ma ọ bụrụ ọkwa ụdị ụna nke nnọọ ka anyị jee zuo ike mgbe chi na-efonite n'ụtụ. Chukwu Okike Abịa ma ga-eji arụ isi ike wee waala anyị ọjị, ka ọ na-efopụte, ka ọ na-efopụte na business anyị, ka ọ na-efopụte na our marriages, ka ọ na-efopụte na our relationships, ka ọ na-efopụte in all our efforts and endeavors. And result ya ga-abụ a tremendous joy, maka na onye jere kọọ ugbo na-akọ ugbo na mgbe ọ ga-ana na ọ ga-eji obi aṅụrị were ife ọma fọjuolu anyị ụkpa, dịka anyị na-agwa afọ na afọ ya afọjulu anyị ife ọma na ụkpa. Eke ya ekegbu ndị ọjọọ niile, ndị na-emekpa anyị arụ. Orie letara anyị ife ọma, ka nkwọ wee kwọgbuo ha nche niile n'otu n'otu, bụ ndị si na ihe anyị na-eme ama aga, bụ ndị si na di na nwunye ama ebi ndụ fe ọfụma, bụ ndị si na oyi na oyi ama enwenata ezumike, bụ ndị si na ihe anyị na-eme wee na-alacha oyi na oge emechi. Etu anyị gọrọ ọfụ a, ọ bụkwa etu a ọkwa anyị na Chukwu, ọkwa anyị na anyị o ha n'ewe Igbo, eze ụmụ iyo, orimiri dọla. Hii. Arituona m. I have lituod Sam Victory Ria. Hey, nọ nakwara Man U meriri match taa. Anyị na-ala nta, anyị na-ala nta. Ee, ekene dịkwuru Olisa biri igwe. Man U wee win o match. Hey! Ngwa, na echi ya aka mma. Ee, nọrọ n'ọfụma. Nwezi ife ịchọ ka anyị kpado, try ya inbox. Take care. Let me love you and leave you. Good night.